ngwa kọrọ isi na ogene ka ịrụ ọ bụ nnukwu agwọ ka ọ na-abịa etugbu m na-amalite agwọ ngwa dina onweghị oge mere mba nwere ike ịdị n'ụgbọ ya laghachite ọzọ asị m na onwe ihe ga-eme gị n'oge erugo onwe ihe ga-eme gị kee ya asị dina akwara na agbụgbọ mma gị na ụra mechie anya ahịa na onwe ihe ga-emezi gị mmadụ nọkwa n'ebe a onye nọ n'ihu ụlọ mmadụ nọkwa ebe anyị onye a dị ka olu enyi m nwoke akatara m ya emeela m tụmbọ nwetaghị katara ya ọbụma ị na-eje oguma biri nke ibu akpa nwunye nwa m ọ laga ama akwakọrọ ya ibu bịanụ ka anyị ọ bịara ọ bịara dele ya ehihie ọma nwa m kedu ka ị mere ọ bụ na enyi m nwoke na-ekwu ebe ọ gwara m na bịara eziokwu ma na-ele anya iburula akpa eburu ya wee lawala irichala ihe ibu lọta ya ruo ugbu a ka mma na akụ na mgbanwe o nwere nke fọrọ ndị bụcha ya lata anyị ewere oche iru ebe iko kelere m di gị anụla kelere m ya si ya otu ụbọchị anyị ga-abịa mụ na ga-aga n'ebe ahụ na-ajụ ya ọ gbatọrọ anyị n'ije siere di gị anụ nchi ahụ ịma na afọ ka esi enweta nwoke maka ịnweta di gị nke ọma ya na-amasị anyị ego ya agara gị ohi na Central Bank nwa ya nọ isi ike arụ dị nwunye nwa ya ọmarịcha ọgọ ukwu ahụ ukwu ejiọfọ olee ebe eruru eji ofe ekweghị ekwe aka eji ofe ihe ọ gwara m ụwụ na ya adịghị njikere iri alọ ya na ọ na-ala ahụ ka eliri alọ ya dịkwana mmadụ ụdị mmadụ ọ ihe ọ gwara m ihe eji afọ o nwere mgbe ọ na-abụ okwu eji ọfọchi kata ike ndị a sị na nwoke ga-abụkwa ajọ mmụọ bịara na oyiyi mmadụ maka ihe dị anyị na-ekwu ka obodo anyị ga-esi ga n'ihu nwoke a kpọchiri kwechiri ọ bụrụ na anyị wee otu obodo aka m abụ ya ọnụ abụla ya mana ọ bụ ebe ahụ ka ahụ e nyụrụ na pan soro pa anyị ga-anọkwa ya ka ọ bụ gwa ya ka mgba otu ụbọchị anyị eburu okwu eji ọfọ ebube ọrụ ịrụrụ dị mma imere dị mma eze ọrụ ịrụrụ dị mma Jehova imere dị mma imere dị mma ọrụ ịrụrụ dị mma imere dị mma Jehova ọrụ ịrụrụ dị mma obi m agbakwana m na iricha nri debere gị wee na-agbaga ọkụ n'ọrụ ọ dị ka i chefuola na m gwara gị na o nwere ndị na-abịa leta ụlọ ọrụ
Easy. onye na-akpọkwa m n'ekwentị ewo nwa otu mmụọ gị mba nnụnụ mma adakọwa akụkọ ọwa kịta ana m eme ife ana m sị gị na m na-eme ife sinyere ife n'ọkụ mmesị aka ịkpa nkata ọfụma nsogbu adịrọ Ịzụ cylinder. Nke a na-abụ 8 kg. Nke a 12 kg. Nke a na-ere 9,000. Nke a na-ere 12,000. Ole nke m ga-enye gị? M chọrọ 8 kg. Mba, bet aga m azụ ya 9,000. M ga-enye gị 8,500. Onye ahịa ọ dịghị mma na dat na agbakwana ya ka ego ole. Ahịa ha na-ere ya ngwa wetazie 89. M gakwala ahịa ndị ọzọ, ngakwa ahịa ebe ọzọ kwa m ga-azụtakwa ya otu ahụ m kwukwere na. Ya mechọrọ iresi m ahịa ga-eresi m ahịa. Lekwana ihe a bụ ndị ezigbo ya. Ọ bụ ndị abụ ndị nọ n'ahịa ugbu a. Enweghị ndị ọzọ na ọ bụ ndị abụ ndị nwere ndị ezigbo ya. Ka m na-ejiri ahụ 9,000. Mba, nwa akwụọla ka m ga ebe ọzọ ga-azụ ọya. Onye ahịa, tedike ihe. Ọ dị mma. Tedike ihe ọ. Ọ dọsị na etro silinda, m gwara ya present ka ya na-asị ekwe m 85. Ọ gwamana na ga-agwa ma nọ. Onye ahịa ọ gwamana ga-agwa ma. Ịhụrụ ebe ị bịara, ebe a na-akpọ ojomi ya. Ịhụrụ ebe a niile gbaa gburugburu, ọwa anyị nwa na-ere ọka ibe, anyị wa ọka ibe. Ihe ọbụla ị hụrụ ọhịa awụ, buru lawa, ịlarụ ha ala, yuzuwe. You don't have any problem, enweghị nsogbu ọbụla. Ịghọta? So ya akaba arụ, customer. Onye isi, ihe m ji ebe a 85. Ma ọ chọghị 85, m ga-aga, enwere m kọstọma, ma aga ebe a ga-azụrụ ya. Ahụcha m ihe ndị ahụ wee bịa ebe a sị ka m goro ya ebe a. Customer. Orubenu nke otu a nọ. Orube ya, ọ bụ iwu onye iwu. Ka anyị gosi gị na achọrọ iresi gị ahịa. Ya, ị ga-eticha just 200 naira. 200 naira, ya ihe eji ere ya. Enweghị ihe etiri ya. 200 naira nwe ihe eji ere ahịa. Onye isi, ka m ga-azụrụ ya ebe ọzọ. 200 naira. Biwe. Ibi ya gị soro ya ga-anata ya. Akwa ike ya ka bịa Ebuka. Onye agụsa TV a burubere ya. A ga-abụrụ ya ọbụla n'ijiri ego. Nne, aghọta m ihe ị na-ekwu. Ọkwa efu, echi ka ị ga-agba 12. Ndụ nwaanyị ọbụla na-amalite oge ọ gba 12. Nke bụ na a ga-echekwa gị ọfụma maka ọdịnihu gị. Ekwesịrị ka m chekwa gị chido gị ọfụma maka anyị ụmụ nwoke ndị ọjọọ ahụ na ndị ogbu mmadụ ka ha hapụ ịdị na-arụ gị. Ọ kwere bụ ihe niile m na-ekwu. Nne, ị na-ekwu na ihe a mekọtara nrọ ọjọọ m ụnyaahụ? Ị ma na ịnwe ife ọma maka na agwa ha tara gị. Chimo, nke na-egosi na anyị ụmụ nwoke anya ndị ọjọọ dị na-arụ gị. ka gbagojuru m anya, mana ka ihe a ga-eme ugbu a? Ọsọ ime m enyela ndụ gị nsogbu maka na onwe ebe m ga-akpọ gị jee. Nwoke a bụ onye amụma, wusikwa ike na-ahụ ụzọ ọfụma. O nwere ife ọ ga-enye gị, ịṅụọ ya enweghị anya onye ọjọọ ọbụla ga-adị gị n'arụ. Ife ahụ ga-echeda gị ọfụma. Ị kwuru eziokwu? Ọ kwụrụ m mụrụ gị. Ka gbagojuru m anya. Enwere mgbagwoju obi ọbụla maka na ọ mụrụ gị tụkwasị m obi. Nneka. Ọ kwere na gị na-akpọ ya akwụkwọ n'ife ọbụla. Enweghị m Ihe a ga-agwa ya. bụkwa okwu nwaanyị n'ibe ya. Ife a bụkwa okwu nwaanyị n'ibe ya. Mama aghọtara. Ngwa jee ka ekwe.
Nna. Alo? Alo? Nna m. Adị m mma. Nna m kekwanụ ka ime. Nna m nke ị na-adụchakwa ụkwara. Hafọdụkwa mgbagharị na ife n'ụzọ. Enwere m obere azụzụ. Ịṅụgokwa ọgwụ? Mba, ana m aṅụ ọgwụ nụ. O ji benata m. Ọ ya adịghị mma o, ndoso. Udo dị. Bịa ada o, na-edokwa anya. Ị na-egekwa m ntị? Gedokwa m ntị ka m gwa m. Nne na-ekpesa. Iwe dị nne n'obi etu o si adị nkịta. Ọ sị na ọ na-abụ nụ ya kpọzie n'ekwentị. Ihe aza. Gị na-ehe n'anya ọ bụrụ ya nwa na-akpọ ga-enefu anya. Ya kpọkwa ọzọ inefu anya. Ya bụ ihe ọ na-ekwu. Nna m hapụ nne m, onwe ihe ọzọ ma ọ ga na-akpọrọ m enye m nsogbu na-abụrụ sọsọ mụọ nwa. Achọrọ m ịfụ nwa m, achọrọ m ikuru nwa m. Nsogbu dị ya na-arụ n'ebe ịmụtara ya nwa nọ. Ọ ka nke ọkwanye ya mere ya. Mana o chefuzie na mụ na di nka nọsịrị ọfụ. Anyị nidiri ịmatasị onwe anyị. Ọkwana ya mana nna akọwara ya ọ da aghọta. Ịfụkwa ihe a nne unu na-ebe. Onwekwa ihe mfụ na ada. N'ịtụọrọ ime mụta nwa. A na-eme ka ị ghara ịmụta omume dị. Ị na-asị m na ọ ka ịkpawagodi uru. Mba. Okwu na ana ọbụ gịnị ya nọ bunu bịa be ma. Ọ na-ada. Ọ dosi na homi nke ahụ dị. Ọ bụrụkwa ndị oyibo anụmanụ ndị na-asụ ọkwụ n'ọsụ bande ya bụ onye na-asụ ụbandị. Ikuru nwa n'aka ị na-amụ ya ọ na-amụkwu. Onye emeka ma edokwa nne nwa ọnwụ na ahụ mmadụ. Hapụdokwa na ọkwa n'obi dị mkpa ka m ji gba nkịtị. Nne chọrọ ịnọ ndụ fụ nwa ya. Oku onye ogbo aka ufe kurie mụ nwa bịa n'nwebe nwa dị ya na nwa ga-abụ ọkpa ya dị ime. Papa biko pụtawa. Ọ maka ife ndị mmadụ na-ekwu ka ị na-ege. Gekwa ntị o. Onye ọbụla na-ege ife ndị mmadụ na-ekwu n'ụwa kịta onye ahụ tọrọ atọ. Ya hapụ nnọọ maka ife ọnụ ya ekwu. Maka ihe na-akọ ha na-enye mụ na di m nri. Mpa biko hapụ ndị mmadụ. Ha bụ ihe dị ivu arụ ugbukwere ya nsogbu adọrọ. Ife mere na mma agba mbọ fụ na mmeri ka ọ ghọta na ife ị na-akọwa na ebe ị na-eje. Kịta ka ị bịara olikọwara ya ọfụma bụ ihe na o tebeghị aka m na di nka nụrụ. Ọ kwụsị ọsọ afọ na-awa anyị ka na-amatasị onwe anyị. Ọ bụ na amatasị onwe anyị ọfụma anyị ga-eji nwayọọ nwụrụ onwe anyị nwa. Nwa bụkwana ihe mmadụ na-emere gidigbo m. A na-akwado ya akwado n'elu kịta. Ụwa kịta adịzikwa ka ụwa mgbe elu. Nsogbu adọrọ. Dịghị ọkwa ahụ dị ya. Na m ọ dịkwa mma. Kekwanụ maka Nneka. Nneka dị mma. Nwa nsogbu. Ọ dị mma. Anyị lebe n'anya kenere m di o. Ị bịara nna m ezigbo mmadụ. Ọ ka m ji ekwu maka gị. Ngwa nọdụ n'ọfụma o. Ngwa ka o mesị. Ụmụazị kịta gị narị akọ n'elu na na-akọ na. Chimbo. Obi m. Onye gị na-eme? O nwere onye ọzọ? Ọrụ ọgọ gị nwoke. Mgbe mụ nwa. Achọrọ m ịfụ nwa m. O nwere ihe ọzọ? Ndị ama nkwe mmadụ ka nsogbu ike. Achọrọ m ka ihe a na-echebukwa. Ihe m gwara ọ bụrụ maka nwa n'ụlọ a ị ga-amụ nwa moju ebe a niile. Ịnụ ihe m kwuru? Abịakwala na-ekwe ka ihe abịa na-enye gị nsogbu n'obi. Ọ wụ sọsọ na ị ga-amụ ofu, ị ga-amụ nke mbụ, ịbụọ, ịtọ, ịnọ, ise, isii, asaa, asatọ. Ya ụmụ nwoke anọ, ụmụ nwaanyị anọ. Ọ kwefuru gị nke a ịkwa ọkụ mkpapagodo wetuo nnọọ mmụọ gị. Ọ bụrụ maka ihe a ekwekwala ka o wute mmụọ gị. Nsogbu adịrọ na-arụ mana jide nwayọ. Na mama ha ga-ahụ ụmụ ọzọ.
ọmụ ya m ga ya amụgwọ ọsọ ihe eji nwaanyị anyị eji nnọọ nwaanyị kwado nya bụ ife ya Ọkụ ya na-esogbu. Ofu ihe na-atụsị m ụtọ na ihe niile. Na Chineke lekọtara anya n'ụwa were onye dị ka ọmarịcha dị ka gị gọzie m. Lee nke m lete mgbe m lụrụ. Chai! In case you want to see them Nadia. You know, table. Make it message. Watch it, where I watch it. I chop them up on a gun down. Okay, but you know my banana with that. You know, I'm a man of that. See, I'm not. That made the better to do that. Which I can watch everywhere. In Liverpool, come back on. Obi, ife efe. Ogbo elu bụ ibata. How damn oh. Hey. Ime ka obi amapụ m. Ife ife m nya also. Hey. Inadu. Ime ka obi amapụ. Ime ka obi amapụ. Hey. Hey, shiki. Obi. Chiwetalu. Nche ife chọrọ ịgwa. Nke izizi m na-ekpọrọ m n'ụlọ ọrụ afọ n'ekwentị ngwere ọsọ were ije na-agbachi n'ụmụ ife mele na mbutakwa ebe a na nke abụọ na-agwa m ugbu a wụrụ nche nne marakwa mmiri mmeche eche na ahụ ụmụ nwaanyị unu dị njọ nya bụ ọ maka ife a ka iji kpọọ m rapụ chọpụ m kpọọ kiti nya bụ ka nnata ka bịa solie Ma bụrọkwanụ ya chegonu, ọ bụrọkwanụ ya chekwuo. Eji m gị kenya bụ isi sigo ofe ọfọ la gwa m ihe esi anya eji m gị Na ma bụkwanụ ya chekwuonu na ma ị na-anya m aka n'isi ọ na-emecha m isi m no mana isi nchebe anyị nne ịgwakwaghị eziokwu nwekwa ife ọzọ mmecheta na abụọ oge ejere China ngwa afịa m tụrụ ya ka ọkụtọ Melo biko nne m nneọma hospital result. Na mgbogonu ya gonya ka ịma ife dị n'ime ya. Na m ewu di mkpa. Chiri. Ya bụ nwoke na-atụrụ anya ma bụ nna. Ya bụ nwoke na-atụrụ anya ụmụasị ya na-agagharị ebe a na-akpọ m dadi. Ndị gbagogbo agha ya bụ na ibe di ya na-alụ ọrụ. Chei Emiva na ịgwa nna onwe Messi, wait, Messi. Hey, hey, man, they got all busy. Hey, get the phone. I can't walk my phone. I'm going to phone. I bought it. Hey,
bro madam oh ga na-ekwu Oga. Teddy, you want to know? Achọm ka mechie chọp na mechie chọp na. Mana ọga nwere ntụ ibugara ahịa na ka m nata ya ego. Ị natara ya ego mechie chọp na ba mechie chọp na ba. Okay, anụgo m ihe kwuru ameme ihe kwuru. Ọ dị mma. Nne m. Nne m. Hey! Nne. Iwa kumala. Anak ke frala ya mana? Ma bagete. Iya kabalo. Ube ma bagete. Me bagete. Ai! Ai tá pouco. Dei. Ma wagala. Hey! Hey! What? Yeah, how are you? I am. Oh my goodness. I got that one. Hi. Hi. Oh. Hi. Oh. Hi. Oh my God. Listen. Nnukwu na mmadụ egwu. Ewo. Nọrọ n'ala. Ọ gịnị pụtara unu na ụlọ nsọ Ajuala? Ezigbo onye amụma. Nke a bụ nwa m nwaanyị. Ime ụsọ. Aha ya bụ Nneka. Akpọtara m ya ka ichekwara m ya. Ka ndị ọjọọ, ndị omekome, ndị nsi na ndị mpụ. Achọghị m ka ihe ọbụla mee ya. Olu si n'eluigwe na-abịa, ile ezela onwe gị anya. Onye ọbụla gaza ajụjụ nke onwe ya, ile ezela onwe gị anya. Asị m na olu si n'eluigwe na-abịa, ile ezela onwe gị anya. Onye ọbụla gaza ajụjụ nke onwe ya, ile ezela onwe gị anya. Nwata, olugokwu ogo. Ahụ ole ka ọ dị? Onye amụma, tata ka o mere afọ 20. Nwa m gee ntị. Ụjọ atụla gị. Kara obi. Onwe akụrụngwa ọbụla onye iro kwadobere maka onye ọbụla nke na-efe chi Ajuala ga-adị ile. Ịgbatago n'ụlọ nsọ Ajuala, onwe ihe mmadụ ga-eme gị. Onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya, ile ejela onwe gị anya. Olu si n'eluigwe na-abịa, ile ejela onwe gị anya. Olu si n'eluigwe na-abịa, ile ejela onwe gị anya. Onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya, ile ejela onwe gị anya. Ana m ajụ si ile ejela onwe gị anya. Nye ya ka ọ ṅụọ. Nne m, Nneka nwa, ngwa were nwa. Nara ya ṅụọ. Ọnụ nwaanyị ga-emere m. Ṅụọ ya. Ṅụsịa ya. Ṅụọ.
bido ugbu a gabazie onweghị mmadụ ọbụla nwaanyị mụrụ pụrụ imemina gị bido ugbu a gabazie ịbụ emebi esiela gị awụpụla gị onwe ihe mmadụ ga-eme gị olu a si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya ile ezigo onwe gị anya olu si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya olu a si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya onye ọbụla ga-aza ajụjụ n'isi onwe ya onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya ile ezigo onwe gị anya onye si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya olu a si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya mana onye ọbụla ga-aza ajụjụ n'isi onwe ya onye ọbụla ga-aza ajụjụ n'isi onwe ya unu nwere ike labazie ugbu a labanụ asị m na olu si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya olu si n'eluigwe na-abịa ile ezigo onwe gị anya onye ọbụla ga-ajụ ajụjụ nke onwe ya onye ọbụla ga-aza ajụjụ nke onwe ya ile ezigo onwe gị anya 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 nne cheregodi ka otu isi agwa m na nwoke ahụ onye amụma ihe ka otu ebe ahụ si rie ụlọ agwụ maka na nwoke anụkwa ya onye nwa na ihe ọ ga-ekwe iwe jirekwasị iwe nne ama m ihe m na-ekwu ebe ahụ ịga ụlọ ụka n'ihe ekụsịchiri ebe ahụ mee ka onye ụlọ agwụ kụzina ihe ọzọ mechie ọnụ gị kụzina ihe ọzọ ogidi a na-azọ gị gị sị na nwa nwoke gị mma ama m ihe m na-ekwu enweghị ihe na-ekwu Igbo gwara m ọ sị na I'm 3 weeks pregnant. Of course, agbago m di m. Nne, kedu maka nna m na nwanne m nwaanyị Nneka? Nwanne m ọfụma. Gwara m nna m na obere oge na-adịrị anya na ọ ga-awụ grandfather. Agbe ya na nwa nwaanyị ka m chọrọ. Nwa nwoke nsogbu adịrọ ha ncha ochefu. Nsogbu adịrọ mama. Obi atọgbugo m, obi atọgbugo m. Obere gị na-adịghị anya m ga-enwe nwa. Nsogbu adịrọ mama, m ganụ ka ọ dị emesịa anya agbachi o. Mas na jangan oke. Oh, 30,000 now. 30,000 we have 30,000 okay. 30,000. Okay. The grand now we bought 30,000. I want to know. Okay, see mama. Walk on, man. So what day? Be better. I'm on. Okay. No, no, what I say with our clothes, I say, but I'm not here. What I care about.
anya. Owe hụrụ n'ime ya. Mba. Owe ihe hụrụ. Dedi nwata wetere ihe na-enwe ihe dị n'ime ya, akwụkwọ ozi na-enwe ihe dị n'ime ya. Si gị dosara ọga gị, i were dosara ọga gị. Ọkwa otu a ka mmadụ ga-eji nwatakịrị ga-eji gagidekwa nwande wetakwa ihe ụmụazị ibe ya ji egwu egwuregwu si gị dosakwara ọga gị, i were dosara ọga gị. Onye riri gị ihe a? Ọwụkwa m riri gị o. Ọwụkwa m riri gị. Eriekwala gị na village before gị pụtawa ebe a. Na kebụl ọ makakwa gụ na onwe kwana nke ị ga-eyikwan nne ịma nke ahụ ya wụ okeshọn ndị odogwu gaa akwa eji eje ahịa Jizọs Chineke me Chineke anwụ Kini tikure n'ukwu. Obim! Obim! Dedi. Ị na-asarịkwa n'aka ka onye na-ere ala. M na-akpọrọ ndị ahịa mara ma ha ga-abịa zụ ahịa. O nwere ka isi akpọcha ndị ahịa ị na-agbọ ha ma ya dịde ka ị dara iberibe mana ọ bụghị ya ka m jiri kpọọ gị Teddy oge ada ozugbo akabada ka ị gachapụta imechie n'oge butechia ihe ndị a niile na ibetacha ihe ndị a imechie o Anyị emechikọta taa anyị alawa. Ada, emechazila m. Benchi anọkwa n'ebe ahụ. Ogbo. Mechie shop. Gbachie n'ụzọ ya dele nshi. Gbachie n'ụzọ na ahụ. Shop nke gị?
gbachiri m shop gị na-ajụ m nkịta agbachi shop na shop nke gị ị na-akpụ ara mana ntị ka m gwa gị onye ọbụla jụrụ ese m Ọ dị mma. na ihe ọ dị cha nke ka nke nwunye m ị nwere ike ịgbachicha chọpụ na ọhụ gị n'ụzọ ọ mebi ịgafewa saịdị ụlọ m ọhụ gị jụwa gị ese m si ya na ịhụ ọmụ na ịhụ ọmụ mgbe m bịa werecha ihe na chọpụ pụọ onye ọzọ anụkwana na m lahụrụ na shọpụ Adị m mma, mgbede ọma. Di gị? Aha ọwa aga m ka ọ bụ ọwa aga m. Oke, ọ na-agụ, mana ọ tụchapụkwa aka ọ lawara. Mana o kwesịghị irute ụlọ na. Ndị ọ na-achịkwa gị na-akọgharị akọ n'isi gezi ihe ọzọ. Ịkwakwa ya na mbe gachọ ya n'ụtụtụ. Gbam, agwara m ya na ị bịara. Mana eji m aka na onwe ihe merenụ. Madam. Nwanyị, ọ bụghị ala kpọchi na nsa. saa ya okwu kwado gị ka a na-akpọ John anyị bụ ndị uwe ojii di gị gwara anyị ka a bịakwa ka i buru akpa pụọ n'ụlọ na ị chọrọ igbu ya. Aghọta m ihe unu na-ekwu ọ gwara unu nọ mma nwunye ya ka otu ga-esi gbuo di m n'anya nwaanyị anyị achọghị ime ha n'ike mana ịchọ ka anyị mee ya n'ike anyị eme ya n'ike na ihe m na-ekwu naanị ihe ya emere anyị kịta bụ ịgbakpọ onye mụ na ahụ buru akpa ekpe gị si ebe a pụọ. Nwaanyị, bịa bụrụ akpa gị pụọ.
Okay, it's also come here, Nick. Walk in it. Walk in it. No, see someone anywhere. Asem game ọsịsọ. Ihe jikwana nwaanyị a. Ụwa ni. nwatakịrị ụnyaahụ mbọsị amụ mkpa agwọ na-atụkwu ya ọpụpụkwu ara otoro na-agbapụ ya anya ana mkpo afọ sagburu elu ọ bịa kpọrọ nwa m na ya nnekọta nwa na ayaghara isi ya nsị ife akụpe ndị nze ọjafụ enwekwa isi nne enyi ya ife a na-enyo ma ume kpọrọ nwa m je obodo atụrụ je kparịa tụpụrụ nwa ngwongwo na iro ka onye mere arụ be nke ọ bịa bema ego nwa kedu ihe na-achị ihe ọ bụrụ na o nwee ife nwa mme ọ bịa sị m nekwa ife nwa na-eme ma ọ kpọ n'ekwentị ụchụ na-agbara ya anya ọ chụrụ nwa nchụpụ nkịta tagburu mụ na ya ka ya emekwe kedu ife mma eji nwayọọ nwanne ya bụ wetu obi kedu ihe ọ eji bata na ya ana m eji nwayọọ na oge o siere m osipaka ana m eji nwayọọ na ọ kparị m n'iru ndị nze ngwa gwa m etu m esi kwụ n'ihe ọtọ na-agwa ndị nze okwu ekene m ifere eju m anya kedu ka m esi kpọkọ ha sị ya na ife ọgọ nwoke mme gịnị ka a na-ebe wee bee mma n'aka ọ ife nna ajụ papa biko ji ya nwayọọ ama m onye di m nwe ọfụma ịmụ ya ọfụma isi na anya adịghị etu a ịmara na ya mụ ya alajite n'uche ya ọ ya bịa ya biko ịma onye ọ bụ ọfụma ngwa na ịmara na ya ike na ọgọdọ eke nsị ọkwa ya ọ dị mma gụ na nne kpatọpụ nna anyị ebe ka ị na-eje ebe anyị hapụ nna gị mama ebekwala akwa ọzọ esegbukwala onwe gị ọ bụrụ na mma anyị na mpa anyị ekwetọghị na onweghị ime di gị achọ gị hapụ mụ akwenyere gị ama m ihe pụrụ ime na ihe pụghị ime mana n'oge na-adịghị anya di gị ga-achọta gị abịa mgbe ahụ ọ lọtana na akọrọ uche ya ihe m na-agwa gị ebekwala akwa ebekwala akwa ọ dị na chụpụrụ n'ụlọ ihe na-ewute m ebekwala mana di m gasịrị obi were ndị uwe ya ji chụpụ m n'ụlọ ka m zuru ohi mama iwu mkparị o nyere m ọ hụrụ gị ị ga-ebili ya ndị romi achịbukwe m nọ
ndo hichaa anya gị na ọ ga-adịcha mma maka na sị na nwa ọbụla chọrọ ka ọ kpọrọ nne ya gaa n'ili n'oge nne ya na-erubeghị ọ ga-abụ nne ya ụzọ nwụọ. Ọkwa ịhụ na ndụ a ị ga-amụkata nwa ike nwa agụ gị, ị ga-amụ onye ọbụla ị chọrọ. Nne, kedu mgbe di m chụpụrụ m n'ụlọ mgbe na-enweghị ihe mere? Nwa m bụ n'afọ m ji wee na-enwe olileanya. Ọ bụgonu gwazienụ m ihe enyi eme. Nne, ka m jikene gị, kedu onye m mejọrọ? Ozugbo ọmalịcha m ihe m ji wee kpọọ gị ebe a bụ ka m jụọ gị na ihe ijetara na ụlọ ọgwụ ije, gịnị ka dibịa bekee sịrị na ọ ya na-aya gị? Ịchọ ka m gwa gị ihe njete ngwa yọọ ma ayọ kekwa nke wee yọga ayọ gwa m ihe ijetara yọgodi ịchọbụla ị chọrọ ka m kọọlụ gị ihe njete yọgodi m ezigbo ayọ biko. Biko gwa m gịnị ka ije? A sị gị yọọ m ayịyọ, ọ bụ na ị yọrọ m ayịyọ adị m akọ. Ọmalịcha m ugebe oyibo ọdọra mmecha biko na gwazienụ m ozugbo ihe njetere n'ụlọ ọgwụ m gara bụ na onye dibịa bekee gwara m sị m na mụ dị adịgo m ime. Achọọ m ụdị ihe a mba. O nwere ihe ndị a na-eji egwu egwu. Ị na-egwu egwu ọ gịnị? Aghọta m na ịdị gịnị? A sịrị m na m adịgo ime. Ejikwana ịdị ife egwu egwu. Chineke emegola anyị ya. Na ịdịgo ime? Agwakwara m gị ya gwa o. Chukwu emela ya. Ọkwa gwara m gị ya. Nke a wofu ọ fọrọ asaa. Nwayọ kwa. Ka m jụọ gị. Ịgwakwala mama ha ma papa maka ozi ọma maka ha na-enye nsogbu mụọ nwa kemgbe ị ga-amụ nwa Chinasa mụọrọ anyị nwa ịgwakwala? Ikwukwa bụ eziokwu mana agwabeghị ha, enweghị m ego n'ekwentị m, ya kpatara ya. Ya ka iji nwayọ na-ekwu ụdị ihe a ka ị na-asị inwe ego n'ekwentị. Chere ka m pịpụta nọmba ka ị were nke a kpọọ ha. Ị na-akwụkwọ ekwu lekwa ya ọ gawago. Ọgọ m. Mama ọ bụkwa ọgọ na-ekwu nwa gị nwaanyị Aṅụrị Joy. Mama sị nka ngwa gị na Chineke emego ya, mama adịgo m ime. Ise gịnị? Mama sị na m adịgo ime na Chineke emego ya. Joy, isi n'ịdị ime. Ayi, kele dịrị Chukwu. Joy, imesala m ihu. Obi adịla m mma ugbu a. Nke bụ na m ga-awụ nne mmadụ. Aga m ekuru nwa m n'aka. Bịa sogbu m. Biko kenere m ọgọ m nwoke. Gwara m di gị si ya na m sị na ọwụ dị mkpa. Aga m enye ya akara ogo. Ịmanye m ga-etu di gị. Ọ kachasị mmadụ n'ọgọ nke mbụ nke obodo anyị. Mama Chineke emego ya. Mama kekwa maka Chinasa nwanne m. Chinasa na ebe. Mana Chinasa na obi adịghị mma. Mana enye na onwe gị nsogbu. Oge ịbịa anyị ga-akpọ ọfụma. Nne. Inyekwana ya ka m na ya bụ. Obi m ewe n'ime kpọchi ya kwana ya. Kpọchi ya. Kedu ihe ị na-akọwa? Bịa. Eletara na mgbe ị lọtara ebe a anyị na gị nọ. Ahụ echichaghị ike mana ị na-ezo ya ezo.
ị chọghị ime ka m mara na nwa m nwoke tiri gị ihe ke ka ọ ga-esi were gị na amụ ka esi eti ụkpọ mụnwa bụ okenye ahụ ya wee zowe ya anaghị eme ya eme ịnụkwa ọgụ a onye gị hapụ nna gị ka ọ nụọ ya ọ bụ na ị nwe onye ime ya makwa ebubo a ga-ebu nwa bụ nna ya na nna akwado arụrụ ana na obodo ga-egwedisi na ọ dị ka mụ na nwa m chọrọ iji gị gwọ ọgwụ ego mma mgba nkịtị ị ga-ahụ chere ndị ga-ahụ ihe ga-eme. Hello? John, asị na gịnị mere na nwa ya kpọrọ kpọnye gị ka gị na ya bụrụ di na nwunye ijizi ya mụ ọkpọ ijizi emere ihe ndị oyibo na-akpọ punching bag igbuo ya ọ ghọrọ ozu ịmakwa ihe a ga-ebu m nwa onwenugo mgbe nne gị kọrọ gị sị gị na mụnwa bụ nna gị na-eti ya ihe onwetala onye nke a kpọnyere gị eri m hụrụ nwa bịara be gị onweghị ntụpọ o nwere onwe ihe m ga-asị na nnupụ isi ọ na-emere di ya gwazie m ihe kpatara iji wee were ya n'ama ọkpọ. John, rie nsi ebe ahụ a sị gị isi n'ike rie nsi isi n'imi gbọọ nsị ahụ iriri inugo ihe akpanyere gị bụ nwa bụ ka ịnụzie ya ọfụma nne onye bụ nne nke gị anụziri ya ọfụma mụ na ndị ọgọ dị atọ wee rukwa echi ịchọrọ ịmụ ka esi eti ọkpọ ụmụ nwa mmadụ ichikwucha ya onye atụta ime onye amụọrọ gị nwa ị chọrọ ịgbara aka nwa John oji ọnụ jụọ ọnụ uje ịfụ oke ị ga-esi mewe ka John nke edere n'akwụkwọ nsọ ị na-eme ka John nke edere n'akwụkwọ ekwensu a ga-ekpe ihe ekpe. ma ihe mere ọ bụ echi ka m gwara gị m ga-eme ihe a ma cheregodi m ga-akpọghachi echi ka anyị mee ya onye isi biko iwe gị adịkwala ọkụ o nwere obere nwa bịara ebe a wetara akwa ọ sị na m nye gị ya. Obere nwa kwa? Ka m bịa Yasike eche m na esi m n'ọwụ o nwere akwụkwọ ozi ihe ọwa akwụkwọ ozi nwere ihe na-ahụ ebe a ọ bụ na onwe ihe dị ya ị na-ajụ m ịjụọ m ka m jụọ onye mana otu a ka o nyere m na m nye gị ya mmadụ zuzuru were ihe ọbụla nye gị ka inye m gị were otu a wetara m otu ụbọchị onye ara ga-evuru ngwongwo vu gị vutere m ya n'ọfịs onye isi iwe ga-adịla ọkụ ị hụrụ nwa jide nwa ihe m ga-eti ya mechie gị ọnụ ị na-enweta onye ime onye ọ bịala ebe a nye gị sụzụrụ si ebe a pụọ gaa rụọ ọrụ gị
ọmarịcha ịma nnọọ ka esi agba ọkpụkpọ gwazi mmadụ ọkpụkpọ ọfụma. Ichefuzi n'ebe a na-agbakwa ọkpụ ka nna arụ ya bụ ife mma anyị ya. Mba echefuru m kama na m sị ka m jaa gị mma na ị na-emete ya nnọọ ebe a na-asọ gị ọmarịcha m. Ọ bụ ihe m chọrọ ịgwa gị. Biko ngwa m na ntị na-akpọ m fulifuli. Ọga m biko. Obi m. Ọmarịcha m. Obi nke ife na-eme gị. Ọmarịcha nke na-ene m anya. Obi m. Obi m. Obi m. Obi nke nwere ike na-ene m anya na-agba ọsọ. N'ụlọ bịa fụ m nwa dị agbazi biko kedu iji egwuregwu biko kwụsịkwu ya apụbago m. Mba obi m eso m gị ebe obi niile eje so m gị obi ekelere m Chineke na m nwere ọyị dịka gị. A sị na ọ bụghị amadị m ihe m gara eme n'abalị, ama m ebe m gara ehi. ị mana omenala dị ka nwanne site ụbọchị anyị dị ụmụazị ama gị marụ oge ọfụma obodo omume gị a ka nna aghọtazi kedu ihe na-eche gị, kedu ihe bụ nsogbu gị? Ihe a niile bidoro abalị abụọ gara aga. Nna ha edi ya ma nke mere n'abalị tụrụ nnukwute egwu. Nwunye m nọgidere otu a tụgharịa ka agụ na-egbu mmadụ, bịa otu a ka ọ chọrọ ịdọgbu m ma gbapụ. Ya mere m ji gbara bịawa na nchere ike ịgwa m na ihe mere gị gbara bịawa be m n'abalị bụ na nwunye gị ụwa agụ chọrọ ịdọgbu gị. Kedu mgbe ụbọchị nke a bido? Nwunye ka ọwụzi ọdụm ka ọwụwa ọgbaasị? Ihe a niile gbagwojuru m anya. Nke a mere n'abalị daa na ọ wụrụ gị amara m na inwe obi ịtụkọ egwu ị gara ada n'ala ebe ahụ nyụọ maka ịhụ ka o si bịa. Mama ihe m na-aga ime gịnị ka ị chọrọ ka m mee? Ihe m chere ka eme uwe ahụla ị ga-abịa ka ị laba ka gị na nwunye gị daa ntị ka ị mara iwu nsogbu ya, mara ebe nsogbu ala ile bidoro. Ịjụ ihe m gwara gị na ihe m bụrụ obi na ihe ga-adịrị ụnụ mma kụnụ kpaa mara nsogbu ụnụ niile kụnụ nwee ike mezie n'udo. Ị na-aghọta ihe m na-agwa gị? Ọ dị ka ihe m kwuru ịghọta ya nke ọma. M sị gị na nwaanyị na-aghọ agụ na-adọgbu mmadụ, esi m laa n'ụlọ ka mụ na ya na ọ darịa ntị oke ka ọ tapụ m ntị. Mgbe ahụ ka ọ tapụrụ m ntị ka ọwụ ahụrụ m na ịchọ ka m dị ndụ nke bụ m laghachi mụ na ya abụọ alagharịa ga dawa ntị. Ọ bụ eziokwu ezi ọyị bọta o nwekwara ike ihe a niile na-ekwu na ị na-akarị awụghị ihe nwa na-eme ọ nwaanyị gị o nwere ike ọgwụkwana ihe ibu n'obi ichekwala nka na agwa gị na
so onye ndị chọ ka iru ụlọ oge wụ nwoke ji ụlọ ị ga-ahapụzi ụlọ gị gbara pụwa n'iro kpọọ ya kpọkalata ya ọnwa gị gịnị ya da ntị gị mara nsogbu ya mana ọ mezi ọzọ gị kpọọ mụ awụ ezi ọyị gị anyị ga-ama ihe anyị ga-eme banyere ọnwụkwa nna ekweghị ime ihe m gwara gị ma ọ bụrụ ikpe m kwana n'ihu m gaghị enye gị ihe ọzọ ị na na-akpọ ihe na-agbagwojucha m anya obi m biko nọdụgodo anyị nọdụgodo ọdụ obi ka nwa gị eziokwu mana inyechana m ọbara mgbali elu eri abalị ụnyaahụ ka nna na-agbọ eri ana na-achọgharị gị mee m ụra ahụ n'iro gwa m kedu ife na-eme gị kedu ihe na-eme mụ na gị abụọ n'otu ntabi anya iru gị wee tụgharịa na-atụ egwu dịcha nnọọ ka nke anụ na-adọgbu mmadụ ọbịa nnọọ chọọ ịdọgbu m ọ ya mere m ji wee gbapụ iru m nke a obi m isiri iru m onye si ka njọ gị eji m afa Chineke nna bi n'eluigwe ọgọdọ anyị na-akpọ n'ala gwa m eziokwu atụ na amasị ị ṅụrụ mmanya na-aba n'anya ụnyaahụ naanị otu aba ka m gwa mbọ naanị mana ọ bụ mmanya na-eme m aṅụ m mmanya nke na-egbu m egbu n'abalị ahụ ama m ihe m na-agwa gị ama m ihe m hụrụ mmanya na-egbu m a sịkwa m maka onwere ife nwere ike ime gị ife ọcha ọ dịghị ka oji ife oji ọ dịghị ka ọcha na-ewepụ mmanya na-aba n'anya ịma na ị nwere isi mmanya ijeje na-aṅụ mmanya obi m onwe nsị ka ndị ogi biko achọrọ m bido ụbọchị tata gaba ka ị hapụzie ịṅụ mmanya aṅụzikwana mmanya na-aba n'anya biko ayọrọ m gị aka ayọ biko anụgo m ihe aga m ahụkwa ụdị ahụ obi m ọkụma na mfụ gị n'anya ọkụma na mfụ gị n'anya a ka m ji ekwu maka gị biko tego nebere m nsusu nye m nsusu anụla m ihe kọrọ m akụkọ a dị ezigbo mwute bụrụ ihe ọnya ịkọ ọ na-adịkwa m ka ihe agba aka ọ gbaghị aka mana ma ihe mere m aga m enyere gị aka esogbuzina onwe gị nụkwa ama m otu onye dibịa kpọrọ akpọ ọ kajara akaja dibịa gị gburu gị mkpa eziokwu m na-agwa gị ị ga-abịa echi ka m kpọgara gị ya mana ị bịawa erikwala nri ịnụ hapụ ọ ga-adị mma nsogbu adịa nna m otikwu m ga-abịa echi ọ dị mma esogbuzila onwe gị esogbuzila onwe gị kweghara ihe a emechala ya nọ n'ezie anyị onwe ka m si nyaa ndụ n'abalị bụ ihe m na-amaghị amaghịzi m onwe m amaghịzi m ebe m nọ eruru m ala mmụọ onwe otu m si laghachita ndụ bụ ihe m na-amaghị ezi ọyị m na ka m gwa gị
ihe gbasara ihe gị na nwunye gị a gbajuru m anya. Ihe mere na ahụ anyị ga-ama ihe a ga-eme ya. Anyị ga-ama ihe a ga-eme ya. Ya wụkwala nke na ihe ị na-eche ịgwa m ugbu a bụ ka m laghachi ebe ahụ gakwujie nwaanyị ahụ ọzọ, maka na nke ugbu a ana m egezi gị ntị. Ọ bụrụ na ihe tụ ụdị arụ ahụ anakwa m ege gị ntị ọzọ. Ezi oyi m, ọ bụrụ ihe m na-ekwu, mana ihe m na-aka bụ ka anyị gbadosi ụkwụ ala ike bifo anyị nọ na mmiri nchabaa ya anya. Ihe m na-agwa gị ọ bụrụ na ụdị ahụ, ihe ọbụla mmadụ ga-agwa m ugbu a bụ ihe ọbụla m chọrọ ịnụ ugbu a bụ ihe ọ bụ mmee ya nwaanyị a pụọ na ndụ m. Achọghịzi m ịhụ nwaanyị ọzọ, achọghịzi m mụ na ihe nọ ka mmadụ hapụ ịnwụ. Ọkwa ihe m ji na-ekwu. Ezi oyi mgba ngee ntị ka m jụọ gị, nwaanyị gị anyị na-ekwu maka ya ọ mụ onye mbụ? Mba, ọ maghị. Esi ọ mara onye mbụ? Ọ hụbeghị. Ka ihe iji jụọ. Abụghị ncheta anyị ga-eme. Amụrụ n'izu. Bịa ka m gwa gị. Onye isi ọtụtụ ọma. Onye isi nwaanyị gị bịara echi gara aga bịa jụọ ese gị, mana agwara m ya na ị nọrọ gị. Ee, ọ ghọtakwara ihe m kwuru. A sị m na nwunye gị nwaanyị gị bịara bịa chọọ gị echi gara aga. Ụbọchị ọzọ ọ bịara ebe a jụọ ese m, gwa ya na m adịghị arụzi ebe a. Ịnụ ihe m kwuru? Gwa ya na achụgo m n'ọrụ. Ma ihe mere, gwa ya na m agaghị obodo oyibo. Ezi oyi m, ọ gịlịzi ka ị na-eti sọ mkpụmkpụ? O nwere ihe ọzọ ọwụ na-awụ na nwunye m na ọ bịara ebe a na ọ jụrụ ese m. Ọ ya ka m na-agwa ya ka ọ mara amara na ụbọchị nwaanyị a matara na m nọ ebe a na ọ ga-apụ n'ọrụ ebe a, maka na ọ bụrụ na nwaanyị a na ọ gwara ya na o mee ka m si kwuo, ọ ga-ahụ ihe m ga-eme. Thank you.
m ga-esi nyere unu aka? Aha m bụ Ugochukwu. Onye amị na ya so onye ụlọ ọrụ anyị ka a na-akpọ Bayo. Anyị si na Julius Bank wee bịa. Ihe butekwara na ebe ahụ ka anyị bịa gbachie ebe a. Otu ihe ga-emere anyị ugbu a ka ime ngwa ngwa chi ebe a pụọ. Ị bịara ịgbachi be m. Ihe egwuregwu ka ọ gịnị? A sị nka njugodi odoro gị anya ebe a sịrị ụnụ bịa maka na ọma mbụ be m anụ. Madam gee ntị ka m gwa gị na onye nwe ụlọ a bịara n'ụlọ akụ anyị wee nara ide naira 50 which is 50 million naira. Mgbe o biri ego a, ọ gwara anyị, o dere ya, o tiri aka n'akwụkwọ sị anyị ma ọ wụrụ na site na mgbe ahụ o biri ya ruo taa ma o wetaghị ego a na abịa were ụlọ a mee ihe ọbụla masịrị anyị. Ọ ya mere anyị ji bịa ebe a ugbu a. Anyị mere anyị ji sị gị ihe ọbụla ị ga-emere anyị ugbu a agwụla ịba n'ime ebe a were ihe ọbụla wụ nke gị pụba maka na ndị chọrọ ịga ụlọ a nọ n'ụzọ ugbu a anyị na gị na-ekwu okwu a na-abịa. Biko ihe nnekwu na-agbagwoju m anya ka mmogodo obi m n'ekwentị tego ka mgbọ ya n'ekwentị. Madam, ma ọsọ sekpukwara ya oge ebe a. Nsogbu adịrọ. Ezika mee gaba gị n'ike na sebe mmanụ ya ka sebe pụọ. Otu ụmụọ gị. Ihe nwere otu nkeji ịkpọ ya maka ya nwee oge. Akara ekwentị enwekwa nke na-aga aga kere ife m nwere ike ime biko ka ka m eme. Ihe ị ga-emere anyị ugbu a baa n'ime bukọrọ akpa gị bukọrọ ngwongwo gị si ebe a pụọ. Madam, mee ya ọkịchọ ka ebe dị alike ugbu a na mee ya ọsịsọ ekpukwara ya oge ebe ahụ ọsọ. Nwanne m otu obi gị bụkọpụtasị ife anyị. Madam gee ntị ka m gwa gị. Ị na-aba n'ime ụlọ gị ana naanị akpa gị iji bịa ya kịkịta ebu enwekwala ihe ndị ọzọ na-emetụ aka ime ihe m gwara gị kịta. Yes, sir. Ana m apụtakwa ọgụ. Ya madam, mama, cheji. Nwoke m. Papi iro. Bari aya. Ndị na-abịa ike ụlọ Asịrị ka m kọpụta ndị nnukwu Igbo akpa m nụnụ ndị nnukwu akpa m. Buru kọpụ ya. Otu olu mmụọ. Buru ya ọsịsọ buru ya sebe apụ. Gbogbo ya. Sebe ọsịsọ. Sebe apụ. Ihe na-echefu ka nkwa akpachi akpa ndị ọzọ. Ọsịsọ. Papi echi. Onye akpọ n'ike otu olu n'obi gị. Papi echi. What? Sebe apụ. Iju na amawukwu Afumana. Ọ dị egwu. Nna asị na ọ na-abụ atọ ọjị ekwuo ife abịa. Ọ dịba agbụ nkata anyị wee na-aba. Eze Obinigwe ọgọdọ ya na-akpọ na nwoke hụrụ iwe anya anyị ekene ewu. Ịnọ n'eluigwe were ụwa gbakwasị ụkwụ ma ụlọ anyị rụchara ebe a ka ị na-awụsa ọkụ na-asa ebe a ka ị na-arị asabu ọkụ. Mwezi ka Chineke bịa kere n'anya bụ ọjị anyị akpụ ọrụ na-abọ ya na-akụta onwe nke ya akụwa ibe ya. Onye bi aka na ya biri ndụ onye anaba nke ya na n'afọ. Mwezi ka Chineke bi n'elu igwe onye si nkwụ anyị efe acha na akwụ mpọma ehekwana nke ya abana ya were kene ọjị ata anyị atụnye ya ọ ghọrọ ya taa onwe nke dapụtara onye anyị ka anyị taa ya
tata ndụ ahụ isi ike ihe akụ akụ ihe enwe enwe na ego dị mkpa nke anyị enweghị ejebe n'ahịa etu a ka anyị gọrọ wee bụrụ a na be anyị ise onowu ichie ọhịa aka ka a na-eme ọhịa aka ka a na-eme ụbọchị anyị eri nnu afọ na-akpụ n'ala ọkwa ekwuru m na ije unu amụ anya ewe afịa na anọdụ n'ụlọ efere ọ chapụ onye mere ihe n'ihe na-edukwa ọgbakwa ise nna aha onowu ịma asụ ya nye onye ọbịa ọje ya ekwu ihe ọbịa onowu onye abụ nwunye enyi m nwoke bụ maazị ọfọ nke abụkwanụ nwa ya nwoke ha bi n'obodo mepee emepe otogbo ha bikwere mana kịta ha kwụzigwo ọrụ ha wee sị ka ha bata wee maa ka obodo dị ọ na-adị mma ndị nwegoro egwu ọsọ onye jebere ije ya rọgụma o nwere ndị na-abụ ha jee ọrụ oyibo a na-anata ụlọ ihe ọ na-eme ebe afọ a na-akwa ozu a na-eri oriri nwee ndị ya ahụ ha baa ha rachara ọbata inu nko ifugo ya na mmadụ nwere ya afọ ya nwanne ya na-agba akwụkwọ ya afọ ya o ji nwee nke ihe ụmụnna na-akpado onye ego ụlọ ọrụ mbọsị ọ ya abịa ụlọ mbọsị ọ ya na-abịa ihe na-anụ pịpọ mbọsị ya ka ọ ya nata ụlọ unu mere ọfụma nọn ihe ha bịara bụ nwa ya nwoke a ọ kwesịrị ịbụ na nna ya abịa ebe a ha sị na o nwere nwa gị nwaanyị ha wee sị ka ha bịa ka ọ wee juo aka ya na ọlụlụ di na nwunye onye mere ha ji patacha ụmụ ihe ndị a nwa m nke obere maka ndị ọzọ apụta onwe ife ọzọ nna gị nke ị na-arụ nwa m ọ gụcha mahadum wee nwere ofe arọ n'efe obodo nne ya kọpa Ajuala Ajuala kọpa Ajuala kọm nnọọ nwa m nwaanyị adịcha mma ure o bịa kenedi na nneneta ọbịa abịa nnene ọbịa bịa mbudo chedukeri buru ya bịa na ndị a bụ ndị ọbịa bịa be anyị onye nke a bụ kedụzi ife na onye si bụ afa nke a bụ nne nke a bụ nne ha bịara ije mmiri ọ bụrụ ije nkụ ha sị na ha bịara nwa nwaanyị ka ọ chọbịa ya na bịara ịjụ ese na ya bịarakwa ime enyi n'ọka ọnụba anụba ọ bụrụ ndị oyibo ọsị n'ọka ọkpara ọnụrụ nwaanyị sobe ya bandị akwado ya ọbịa nne abịarụla isi na ha ga-ewu Chris ọfọ mana nna anyị nwa nke pekakwa mpeka o pere nwa ogenete nkwe nwaanyị anya nekwa anya ama ka nwoke epempe ike nga ya kwụrụ ha ọtọ n'ibe na-agwa o nwere ife ya emenwu ị na-asịdo opekapeka mgbe m bịa nna ofe m ọkpọ ọgụ 15 ka ndụ wee bịa okwu ọ bụ na nna ose m gbakpọrọ anya fụba mana ọ na-eme anya n'ezuo m fụ na m nwere ike nga agụ nkwụ odoro udo ya nna anyị oge ahụ wee oge mbụ oge ụmụ nwaanyị na-edi ihe ụmụaka ugbu a anakwa enwe ike edu ihe onye mụba okube onye mụwa ha na okube maka ama m ị ga-abụ ọgọ m
esikwana na nwa m n'opeka ma ọ gaghị elete nwa gị ebe ịfụ na m nọkwana ya nọ ọnụ m ezuru nke eme aga m elete nwa gị Onye ka m gwara wee n'onye nke ka anyị gbakọwa ka anyị gbakọwa ka m gaa n'ụkpọta kpọta ya kịta ka ị bịa kpọta ya na onye na-abụ ọ ya abacha ọ nwayọ nwekwa mmanya egbu ebe a ọkwa emechazie onwe ya ọzọ mmanya kpọrọ onowu iru ha na n'azụ Adam asam nje eme ọnụ ọnya ọkwa ya bụ ya ọnya asam ka nna akpe ọnya bụ anyị asakwa onowu ọnwụnwa anyị jekwute onowu ụtaba ọnwụnwa ịkpọ onye n'ụtụtụ ọzọ ọ na-emekọta mbawara ya mbasị ya nọdụ ana ozi anyị gbuo nne m iwu nsogbu otu ọnọ kịta ọ ga-abụ nwa onye aga m ewe ya ka nwa nwaanyị owelu m ka nne onye a kịta ị na-ene anya kedu ihe na-esoro aha Chris si na ya na o nwere mbọsị ya wee tụrụ ụba tụbata ebe a anya orie gbachigha azụ ọnya bụ ihe na e nwere ihe ọzọ ya bịa na ya bịara enyi na ọka ya nụwa uji ọ bụrụ nwa na-asụ oyibo si ọsụba nke ya sụwa ụbandị nwere ihe ọzọ mgbe ọrụ ihe ilu nwa mere ihe nne ya mere ọwa gị ihe ọnya bụ ihe mere nọọ ka efu ya mara mma ọdịwu mma n'obi imezu onye anya ahụ ọkwa ị na-echeri nwa m nsogbu adọ mbọsị nta achụọ n'owe ya emebe ihe ị na-eme iko nnu aja yọ na ana mmanụ Ụtọcha ọ pụta na ị ga-afụ ụzọ ka ihe na-agbachisiri m ụzọ pụta n'ime ha onye mbụ ọcha ga-abalị gị n'anya ka ebe ị na-eje ka gịrazi ju ebe m na-eje achọrọ m ijegoro fụ ọga m biko di gị kwa ịnụbeghị ihe na-eme ọgwa gị ịgwa m gịnị achụgona ya n'ọrụ na nke na-aza na achụ gị ya n'ọrụ kezi mgbe achụkwa ya n'ọrụ o tobeghị aka achụrụ ya n'ọrụ kekwa n'ebe ọ nọ ugbu a kedu ebe ọ nọ biko amaghị m mana ọ eziokwu ọ gwara m sị m na ọ chọrọ ije obodo oyibo ọ gwara m obodo oyibo gwa mana ọ dị ka ọ ya bụ onye ji akara ekwentị ndị obodo oyibo wee kpọọ m echi gara aga mmiri ọkụ ababala n'ụmụ kedu nnọọ ife ndị isi wee kọta biko kedu ihe batara ihe ndị a niile ji emenụ ama m na nsogbu adịghị ịnụkwa ọchị ọlụ m ebe a
ọsẹ iri nnu afọ nna akpụ na n'owu nje egbuna m si na nzukọ nke apụta ba na nzukọ nke isi na nzukọ nke apụta ba na ụchakịrị obiri dịka aka na Ada papia. Papa. Papa. Okay. Jadi ya. Jadi ifa. Papa. Jadi ifa. Kami ya. Papa di mati bulan nuno. Di ucopo. Nuno kewe ya lukuona bai. Wewe iri wewe yo. Apura di manya. Ala pura muna mabelasa papa. Nuno kewe nuno ai papa. Mechie n'ọnụ ya kwa anyị na-ebe na o nwere ka o si Chukwu okike. Anọ m ndụ. Papa dị nke ọmụ nwụọ anwụọ. Ntị dike na-asọkwa dị okwu. Ekwukwala ihe ọzọ. Na nwa anwụ ma anwụ. Bịa ozugbo nsị na ozugbo. Buru akụ ya bụ ga Neka kata niile kpara asị n'ọga tishi wee tụọ ya. Ma ke kata ndị ọbụla nkara gị iwe chiwere m akụkụ na mama ya. Akwa ifele ya n'anya. Enyi ịma ife. A sị na mma na ịma ihe otu o nwere ọkwa m kara enye gị. O nwere ebe m kara etigo gị sensị. Mba. Hapụ ya ọkwa. Akwa nwa ya na-ekwu n'ụka ya akpalala gị. Ngwa ka anyị were obi ụtọ ihe ọma mere. Hapụ ihe anyị na-akọ ya ka anyị n'ụlọ. Arịrị, ebe ife mba. Ejekere ga-adọba mana nche ada eme n'iru odogwu. Mụ n'owu akata isi ebuo. Kpọmkpọ na eze agwụ. Obiri dike aka na ala. Onye si do na ọ bụrụ ya omenne dị. Mụ ka ụmụazị bịa na-ama aka n'anya. Ofu ya nwere ihe mere di m hụala m ya oripụ. Ọ hụala m ya otiwa. Biko egbula m ihe ọbụla chọọ m ga-enye gị. Ihe a ka o megidere chụpụ m n'ụlọ ya. Ọ bụ na ọzụzụ na di m chụpụrụ m n'ụlọ ọ ka ekwe nwee n'edi. Mana nke o nwere amụrụ m o jiri ya mụrụ m ọ nalị ya. Abụrụ nke o si wee jetabe. A na-ekwu ndị ụlọ akụ bịa mechie ụlọ anyị si na iji ha ụgwọ na di m ji ha ụgwọ. Okwu ada ebu. Ya bịawa na be m. Ọ gịnị wee ihe? Ọ gịnị ka m mee? Gịnị mere ihe niile ji na-eme m? Gịnị mere o ji awụ ụmụ m? Ọ gịnị wee ihe nke a? Gịnị ka m mere? Urenwanyi na-ekweghị ka ọbara mgbali n'elu ya bụ. Werekwa nwayọọ. Were nwayọọ na-eji nwayọọ maka ana m echebe ịtụ isi eche. Na-echi sị ọ maka na ọmụ kedu ife m mere? Kedu onye m mere ife ọjọọ na-eme m? Onwe onye ntabere omeji. Ọ gịnị ka ọ maka na onowu? Ifugwe mana nsogbu adọrọ. Mụ nwa ụkwa na ọkpụkpụ gbadoro enwe. Ifugwe anyị na-edokwa ka m gwa gị. Eji m anya okenye ji enyo ife na akpa adaghị dụkwa ma adaghị na-ene ha na-edokwa ndị kabinet ama ọrụ ndị oyibo asị na kabinet
ifuru ndị ichie na ndị ọzọ a mụ na ha na-eme nke fụ m anya aghe gịnị ka m mere na nkịtị na-abụ nọkọta jụọ ha o nwere onye unu ntabere omeji na iwe a bụ ife ji chie m n'owu adịrị eme ngene ọkwa ofu na onye na-eme ngene mụ na-eme ngene mụ bụ n'owu ọ na-ekpo ha ka m na-enyo ifuru aka ana m atụ ha aka ntụcha ha ka e were m ntụtụ ndụride hapụ inu ma ọ bụrụ ihe nwe ntụtụ onye ndụrụ nwepụ onye ndụrụ nwepụ onye ndụrụ ọkpọkpọta ọkpọbụga dawo nge agwa aka etu ka m si debe aka ọfụ na ogu ideji awa nsogbu adọrọ hapụ na ọmụ na ha ọkpụkpụ enwe ka mbụ ifo egwunye m etu okpu ndị uwe ojii si egwunye kwekere ebe m unu atụkwa na arịrị cha unu atụ na arịrị nna unu nọ ndụ ekweke nke eze kwekere na-edobe m ọgbara ọkụ unu bịa na-agakwa n'ọnụ m n'unu nke unu hapụ wee jebe ama nọọ ndị ara ka nkebe nwaanyị oke mkpi na mkpi ejebe eru ụlọ ifugwe wee tọkịrị mana mma agwa ha na o nwere ihe a na-ewepụ n'anụ wee rie hapụtụkwa akwa ị na-ebe si ndị ụlọ bịa nje nye m ahịrị ekwentị Ọ dịghị ekwentị ya nke na-aga aga ncha niile onwekwa nke na-aga ahịrị ya nwe nke njibụ ọ na-agakwa ọha aga Asam ịnụ ife m na-achọ ịgwa ọkwa na-abaghị ntị ndị gebụ ndị mmụọ dị n'ọjị ma ị bụrụ ndị mmụọ nwata jee ebe o jere ọrịrị o were onye ọ chọ jee a na-abara ya mba na-adịghị ọda na-ege ntị ka ọ mụta ihe ife nji agwa ife a maka kedu nke nwanụ na gịnị ya bi ifuru mbọsị Chris si ụpụ m ma ya bụ na o metụrụ aka n'arụ were ntente ọsọ na ije gbalụ na tababe m ka mụ na ya jerie ọgazi kara nka mana papa Chris wee ezigbo mmadụ eti m na ọ ga-emekwenụ m ihe ọjọọ ofu ya ka ndị dị ndị a na-ekwu ndị oke ọkpa ịkpa mkpi na-abụ mkpọnye ụmụ m ofu ife a ndị oke ọkpa ịkpa etu m esi kpọ ha achịrị ha ntị ise ha akpagharị zuzuru bata be m ngwa na eketa ihe na-eme m ada gbanụ nkịtị kedu ife na-ewutere unu nna unu ka kwekere anọ m ka eze kwekere ndị unu ya eri dị na be m na-ede ụlọ m ọgbara esiri ọkụ unu bịa unu mara ọnụm ụlọ ndị unu si wee pụsị ya wee nụọ di jenu bụ ikwanụ na o nwere ihe ndị nwa si onwe lọ ụmụazị na-amụ Jizọs ọ na-azụ onwe lọ ọ bụrụ daa ihe ebute makwana buru nwere ada anyị ya na-eno ife ama buru ya na gịnwa nwe ọtụọ ọbụkwa adụkwa ha aka ebe unu bunyere m afọ nwa dị otu ọwa kpata m naghị ebu ọgọ m bịa na okwu dị uwe ọnụ nwata nwa akụ mme ọ ka na-asakwa arụ n'afọ mana ebe ọ bụ na ọ fụ ede ya mma nsogbu abụ na-ekwuo na nga ịda nwata ife m na-ekwukwe ọkụ akụkọ na ya bụ afọ na o kama ome nke a dịrọ mma na gba m na ekwentị ama m ihe mmadụ n'ọmụ ma ife na-agwa sikọkwa ọnụ ma si agana na-arụ ya agakwara n'arụ mana ya aka ọnụ kedu onye ọgbatumtum agara mgbe aka akpọkwanye aka akpọkwanye ọ gbafere ọ ife aka nsogbu adịrọ bịanụ ka anyị
Ha, ọgọ nwayọ, ọ gịnị ka ahụ na-atọrọ gị biribiri nke a? Akwụkwọ m ji achọ ịma na ọ fọrọ obere ka anyị fechara nna anyị ọ ka nwee ike bịa na mkparị a ka m achọ ka mmazi ya ka ọ mee ezigbo mma ga-ahụ onye ọ nwere ahụrụ ya kedu ihe si na-echọdere ego na mahadum? Achọrọ m ego maka ndị na-ahụ maka ahụike nke ndị Igbo na-akpọ nọọsụ. Ya bụ nọọsụ? Echọrọ ya ndị nọọsụ ka ime ike na-agba m ọgwụ ịmụ na-atụ ụjọ ọgwụ nedo na m ekwe ekwe ana m arịa ahụ a na-atụ ụjọ ọgwụ maka ọṅụṅụ maka ọdịdị ana m arịa ọrịa ma nọọsụ m dịkwa mma ma nwanne m nwaanyị ka natara m ọhịa ọ gara mana amam ihe mere o ji banye ọrụ uwe ojii hapụ nọọsụ na ọka mana m ihe o ji kwụcha nọọsụ banye ọrụ ndị uwe ojii mana o nwere ike ọ bụrụ na ọ bụ ngalaba na-ahụ maka ahụike ka ọ nọ na ya bụ ọrụ uwe ojii ma ihe ka mkpa bụ ka mmadụ hụgo nri ọ ga na-eri ihe na-eme enweghị ịdọsụ mmata ịghọta ị ga-adị ya ife onye metara oke isi ya wee bụrụ ma ha ndị n'ode aka m dịkwa ọcha o ife onye metara oke isi ya wee bụrụ ma legi n'ode anọrị chiti ụtụtụ ya tụtụta mma tụtụrụ nke ọjọọ dị n'ụlọ mafuo tụbata anyị mma ọ bụ ife anyị na-agọ n'ọhụụ nwakwanụ m ekpere anyị na-ekpe bụ ya akụ na ihe enwe ndụ nka nka Ada kedu ife ọ jụrụ ajọ ndọ chana mere n'iru odogwu ọ gịnị ure nwaanyị ure bịa na ncha na-eme n'iru odogwu nke a karịa m Adam ọ gịnị Chibo ebe anyị ọ bụrụ na ya bụ ime mgbe Chibo nna bịa dobi nọrọ ana dobi nke na ozugbo ngwa nọrọ ana bịa jee kpọrọ nwa dibịa ego nọ n'ụlọ ọgwụ nkwado nna anyị o kwesịrị ka m gawa o kwesịrị ka anyị kpọrọ ya gawa maka na ọ gbara agba dị nnukwu na jee kpọọ ya ọbụrụ ikpe ọ na-aga ije ọ na-awụpụta jee kpọgodi ya akpọ ọ bịa ebe a mara ihe ahụ eme ọkwụrị n'ọnụ ụzọ ebe ọ ya dị mma ka ị na-adọkpụrụ m ntakịrị ife mere efi adọbiri kedu ife ọ bụ Adanne ọ gịnị o nwere ihe gbasara mụ na aga abụọ m chọrọ ka anyị kpaa ihe gbasara mụ na gị na abụọ ị chọrọ ka anyị kpaa kedu ihe dị ihe ahụ nne Adanne
mana ofu ihe a na-eme gị bụ ihe m gabigara. Isi na ihe a na-eme m aghọtara m, kọwalụ m ife ọfụma ka nghọta ihe ị na-ekwu. Mbụ di m wee si na iru m na-atụ ya ụjọ, m wee lọta obodo a na-ekwu ekwu nwa bụ n'afọ wee pụọ. Adanne, kedu ihe anyị ga-eme? Ai, Chinasa, kedu ihe iji wee zobelu m nnọọ ide ife anyị? Ịnọkọtaghị nnọọ sị ka ịgwagodo Adanne osi ya na-ene imechisi ya nnọọ ọnụ. Adanne, ifugonu mama sị na m agwakwana gị ka ụjọ hapụkwa ịba gị n'arụ. Ịmakwa na ọ bụla ihe niile agwara nwaanyị si ya agwa na di ya na-abụ eziokwu. O nwere ụfọdụ ife ya wụọ bịado ịtakwa igoduru m n'ọkwa na Adanne ụka mbụ nwa atọkọtachala ụnụ isi mmụ na-egodu na azụ ịtụ m ohi ụka ngwa ịfụnanya ya kịta. Adanne, anyị achọkwa ihe anyị eme ihe ahụ. Hai, nwa na-echekwanya bụ ife eri mgbe ka ya ya eme ya. Nasa, anyị akọwata nne kọwalị ya ịgwakwa ya ntụ isi wee kwu na o wee atụta na walụ o yi ekwu na ife ya eme na ka enwee usoro a ga-eji wee mee ka ihe akwụsị. Mba Adanne, biko pụta biko. Ịma na asị rapụ ife dị na moto baa moto, mana nke ugbu a ihe enezi anya tupu ị na-aba apụgo n'okwu mama ebe mbụ ọkpọ m je. Esi chegodu Nasa ka ọ wụpụ n'okwu na ikwu katakwa mechie ọnụ. Isi na-ebe ka mama kpọ gị wee gaa gwanụ m. Esile m Nasa ọkwa ịma na Adanne ụka mbụ bịa jiri nwayọọ nwa mara mma kọwalụ m achọrọ m ka m mata kedu ebe mama kpọ je gwa m. Ọ bụ na ị gwara Adanne wife kedu onye ya agwazi. Esi na mama kwuo. Esi m kwuo. Kwuo ya tụma jiri nwayọọ takwele nya na ntị nwe onye na-abịa gwa m ife ahụ. Adanne, nne o nwee ebe mama kpọ m wee je si m n'ọnwa ụlọ onye ekpere, mana ebe ahụ dị ka ụlọ agụ maka ihe a nyere m si ka m nwụ n'onye ekpuchite ezinụlọ. Chinasa akọzina ya bụ ife ị na-akọwalụ m ugbu a bụ na ofu ebe ahụ mama kpọ m je mgbe m gbara afọ 20 na mma kpọkwa gị gaa ofu ebe ahụ. Isi gịnị? Ofu ebe ahụ ka mama kpọkwa m wee jee kedu ihe anyị ga-emezi ya? Chinasa chegodo anọ m na mmụọ n'echiche kịta. Mana chekwa ka o si na-adị mba ọma ọ bụla eziokwu. Echelọ m na mama nwere ike ime anyị ife ọjọọ. Ọkwali nne mụrụ anyị nne na-egbu nwa. Echelọ m na mama nwere ike ime anyị ife ọjọọ. Ọhọ nne anyị ka ọnwụ ihe ọ na-emekwa ahụ ka ọ bara anyị ka nsi wee n'uche nke m mama aka ya adụ n'ife na-eme anyị. Mana ọ bụrụ na ihe a nyere anyị si ka anyị nwụọ n'ọya ekpuchite anyị tụgharịziri bịazi na-eme anyị ihe ọjọọ ka ihe anyị emezi. Okwu dịkwa n'okwu ya ikwulu maka na ọ bụ na ya bụ ife lụrụ ọrụ ịdị ọnọdụ adakwasịrị anyị akara ịdakwasị anyị, mana ka ọ dị ugbu a kịta nkekwana ife anyị ya eme. Adanne, ị ka na-eche eche ọ bụrụ ọgwụ abụ Adanne m ọgwụ abụ Adanne m tụnye uche ka anyị si eme ife a tụnye uche ka anyị mmanya ya eme ha. Wetu obi nsogbu adịrọ ka m chee ya. Ị na-eche mụ a na-echekwa. Hello? Nne? Nneka, isi gịnị? Isi n'ịdị ime? Na-ebugo gị ọbụla? Nneka nwa m! Imesala m ihu! Imeela m obi ụtọ Nneka! Ya bụ na m ga-eku nwa m nke izizi. Chukwu gọziere m gị. Anyị na onwe gị nsogbu na onwere ife ga-eme gị. Ihe m na-agwa gị onwe gị ihe ọbụla ga-eme gị n'afọ ime nke a. Ọ mụ na-agwa gị. Ngwanụ ngwa kelechara m di gị enụla
si ya na m na-ekene ya si ya na ezigbo ọgọ ya nwaanyị na-ekene na ọwụ ezigbo ọgọ m na o mesala m ihu kelere m ya nnu ngwa na ọ na ọfụma ngwa aga m ekelecha onye ọbụla Nneka Chukwu gọzie ego ezigbo nwa m ọṅụ m ezuola oke Chi nke kpọtara m n'ezi ọ dịkwa mma nne esi m n'obodo anyị wee bịara ebe a maka gị anọ m n'ịdị ime ee ha dị m ime anwụkwala ya anwa si na ị na-abịa n'obodo anyị mgbe ịmụcha gị nwa gị maka gịnị kwana onwe ihe na-eme n'obodo anyị na-agba ọkụ ị na-eme ka ọ bụ ịma na oge nnọta n'ebe anyị nnọọ abalị 3 nwa m bụ n'afọ wee pụọ ama m ọfụma otu a ka o si mekwa ada nne Chimo gịnị akwụkwọ ka gịnị ya mere m ji wee si n'obodo anyị bịara ebe a don't you ever make that mistake of coming to the village ma ịmụcha gị nwa gị nugo mana Chi ka njikere gị onye ka aka ya nọ n'ihe nka n'ime anyị nwanne m ajọ na m jam question ọ bụrụ na m ma asịsa ajụjụ e jụrụ m kịta akara m na ebe a karị ịga na ebe onye ahụ na-eme ihe ahụ dore ya ka ebe agụ dọrịrị mmadụ ka karịala nsogbu adịrọ o mana ka m bịa naba maka papa na mama ịchọwana m ha ileghara anya tiwe mkpu chọwa m ebe m nọ nsogbu adịghị be very careful anụla m ihe nsogbu adịghị kelekwere m ka anyị jee o maka di gị achọwaghị ya bụ na anyị na-akọwa na nwanne ya nwaanyị nsị ya gala ebe ọbụla. Oh, yesterday when I came back from CDS, remember one of my colleagues mụ na ya so bata. So all that time ka nwanne nwunye m nke tọrọ ya bata. So ha wee kpacha nkata. Emechaa my wife gwa mụ na nwanne ya nwaanyị gwara ya ma ọ zọkwa n'okwu na their father's compound tupu ọ mụọ nwa. No, but the disturbing part bụ na ọgọ m nwaanyị nwanne nwunye m herself kpọrọ mụ si na ya chọrọ ka ya na nwa ya nwaanyị nọkọ na village ịma na nne na nwa. So I was finding it difficult to object such a request from my in-law. So the thing that is so confusing. So I'm saying that I'm gonna get paused so that I will narrate the whole issue to you. Kamara kage si me ya bu maka nwanne nwunye m dọrọ ya aka na ntị si ya zọkwa n'okwu na be na tupu ọ mụọ nwa ma ọ bụ ya n'ihe mere the elder sisters ga-eme ya wụ miscarriage or something like that. You know, or they so serious about that. Okay, some say that I'm an pastor. I'm not talking to me about here. This is serious. No, oge here Jehova hụ n'omume. Ya raya hụ n'omume. Tupu gị bịaruo ebe a, o nwere ọtụtụ ihe Chineke kpughere m. Mana atụlele m ya, tụlee ya. Aghọtachabeghị m ihe kpughere m. Dịka na agwa m okwu a. Mmụọ Chineke akparị m ụka. Ọ sị na m zie ego ozi. A ga-eme ekpere abalị 3. Abalị nke 3 ya, a ga-ejikọ aka gị nwa nwunye gị na ndị ekpere nke nzukọ a ga-ejikọ aka ekpe ezigbo ekpere. Bibie ikikere nke ji ezinụlọ. Abalị nke 3 ya ahụ, mụrụ unu ga-anọkọ, anyị ga-ekpe ezigbo ekpere. Akwụkwọ nsọ kwuru okwu na Oziọma Matthew isi 18 amaokwu 18. Ebe ahụ na-ekwusị na ihe ọbụla ekere agbụ n'ụwa ekewe n'eluigwe, na ihe ọbụla atọwụrụ n'ụwa atọwe n'eluigwe. Chris, ihe m na-achọ ịgwa gị wụ anyị jikọ aka kpee ekpere. Ike ọbụla nke ji ezinụlọ a ga-eke ya agbụ ma bibie ya. Amen. Amen. Ọ bụrụ na ọ ga-ekwe gị na nwunye gị omume, ebido ekpere a echi. Okay. Onwelo. Ya bụ na ihe na-akọwa bụ na my wife got suspend any traveling to the village to put a message the ekpere. Exactly. Onye ọ ga-eme. So bad. Ọ maka ekpere a ga-eme ya. Chris, echefukwala. Abalị nke 3 ya mụrụ unu ga-anọkọ, a ga-ekpe ezigbo ekpere. A ga-ebibi ike ahụ.
ike ọbụla ji ezinụlọ Hello, Pastor. Hello? Chris, Elebino. I am n'akụkụ ministry, this ministry of women affairs. I'm like I'm submit to see. Okay, I'm the boss already. Chere m dia, m na-abịa dia na. M na-abịa dia. Chere m dia. Ndewo. Ndewo. Yoki man. Odem. Aha m bụ Nwada Priska. Nwada Priska. Mmadụ nyere m akwụkwọ ozi aka m nye gị. Kedụ onye dị ha? Ọwụgo Maazị Kristi. Ọmụ. Ndị mepere ịga ihe. Onye mere? Hello, Pastor. Okay. Chere. Ana m ebe a. Ele m ebe a. Chris, take it back. Chris, onye nyere gị ihe iji n'aka? N'ọkwara nwatakịrị nwaanyị. Kedu ya? Ụmụ nwatakịrị nwaanyị buru ụgba, hụzikwa m. Chris, i mepeela ihe o nyere gị? Mba. Chris, a na-agba ezigbote mgba n'elu isi nwunye gị. Tụsa. Ikikere ọ bụla ebe ọ bụla ize. Ebibie m gị n'aha Jizọs. Pastor, Chris, ele nwunye gị. Pastor, gịnị na-eme? Nwunye gị. Ọ nakwara anyị adịm apụta. Chris, a na-agba ezigbote mgba n'elu isi nwunye gị. A na-agbagoro mba amụ onye amị. Ka anyị na-aga. Mbanụ, ọ gaghị eme. Asị m na ọ gaghị eme. Asị m na ọ gaghị eme. Ọ gaghị eme. Ọ gaghị eme. Gụnụ, ọ gaghị eme. Chris, napụtago. Biko, unu bịawazie n'ụlọ. Enwetara m ozi na ụmụaka nwega meeting. Ụmụaka nwere obere ihe ha na-eme n'ụlọ ụka maka mmemme ha nwere n'ụbọchị Sọnde nke na-abịa abịa. Yes, exactly. Okay. M ga-abịawazie n'ụlọ. Onye nwaanyị bụ unu. Ngwanụ. Jesus, God, let us open our mouth and begin to pray.
na-ebibi ikike ọbụla ebe ọbụla ha si n'elu ha si n'ala ebe ọbụla ha si na ndịda ka anyị megide ya ka anyị megide ya ka anyị mekwa onye anyị ka anyị bibi ike a anyị na-emegide ha ebe ọbụla ha si n'elu ha si n'ala anyị na-ebili na-emegide ha anyị na-ebili na-emegide ha ebe ọbụla ha guzoro na-emegide ezinụlọ ha anyị na-ebibi ike ha isi ọbụla ekere abụ n'ụwa ekewe ya n'eluigwe anyị eke ha agbụ anyị eke ha agbụ anyị eke ha agbụ na Jesus Christ. Oke mmụọ oke mmụọ oke mmụọ mmụọ niile na-atụ egwu ya Chineke ezi Chineke ezi Chineke oke mmụọ mmụọ niile na-atụ egwu ya anyị ebe n'aha Jizọs Kraịst mere nwa esonye nwanyị na Chineke ewere m ezinụlọ anyị efe gị n'aka ike ọbụla o si n'elu o si n'ala na Jizọs Kraịst elena kọbara tete shata ekpuche m ezinụlọ n'ọbara Jizọs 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 ebe ọbụla ha nọ ekpuche m ezinụlọ n'ọbara Jizọs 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 anyị ebibie ike ọbụla o si n'elu o si n'ala o si na mmiri anyị ebibie ya anyị ebibie ya ike amụta gị nwa anyị ebibie ya anyị ebibie ya na Jizọs Kraịst ikikere ọbụla nke na-ewepụ nwa n'afọ nwaanyị n'ezinụlọ a ebibie m ya lekomaratọshata eleketesha eleberetọshata ebibie m ya na Jizọs Kraịst aga m njem n'ezinụlọ a ebe ọbụla ha si ebe ọbụla ha nọ na-emegide ezinụlọ ha n'abalị a anyị ebibie ha ọkụgbawa ha ha si n'elu ha si n'ala isi ihe ọbụla ekere agbụ n'eluigwe kewa ya n'ụwa ka ọkụgbawa na Jizọs Kraịst bụ onye nwanyị anyị ekele gị onye nwanyị anyị ekele gị maka ezinụlọ a bụrụla ezinụlọ nwerela onwe ha na Jizọs Kraịst bụ onye nwanyị mama kedu ihe na-eme gị mama kwuo n'okwu nke ihe mama Chinase emetụkwala ya aka mama kedu onye na-eme gị gwa na ya okwu kedu ihe debe gị n'ili ọnọdụ a mama biko nụ mama biko nna anyị ọ gị na-eme ebe a anyị amara anyị pụtara ụlọ ụtụtụ na-ene mama ka ọ nọ ntu a kedu onowu onowu gbara ụzọ wee pụọ ọ gbara ezigbote ụzọ ngwa n'ụlọ emetụkwana aka onye metụkwana aka onowu mama gwana ya okwu mama kere ihe debe mama ka ihe emetụkwana aka ka onowu bịa mama ka ihe na-eme gị mama biko mama gwa ya okwu mama anyị pụta afụ mama n'ụtụtụ ka anyị tetara ụla nene mama ka ọ nọ n'ịdị ọnọdụ ọgọ ọ gị na-ejikwa ihe oji mama kwa n'okwu biko nne na nne ka nọ mama isi gba alụ gị kedu ihe a na-agba alụ gị mama kedu ihe ọrụ mama isiri ihe mere mama kedu ihe dị ya Nine. Ọ gịnịkwa? Enwechazi ka isi eme n'ụbọchị ndị a. Gịnị na-esogbu gị? Oge ọbụla nọ n'echiche.
amakwana m ihe na-egbu gị ọ m na-ata akwụkwọ na gị echiche otu a biko ahụrụ m nwaanyị nwa ihe na-eme gị ga-agwa m gịnị ka ọ chọrọ ịma ihe na-eme m gị nwa bụ ihe na-eme mụ nwa emekwana m gịnị gịnị ka m mere kwa iri arọ iri ka m nụbatara n'ụlọ na-ajụ oyi na-aza m na mbọ ntọ nnọ ise isii asaa asatọ itenaanị iri arọ iri zuru ezu wee jụ na ịma amụnye nwa na ịma amụnye nwoke na ịma amụnye nwaanyị ịjụrụ ọchụcha ịjụrụ ọgụga sọsọ oke esi eme nna anyị o sikwana m n'aka ọmụ mere ya ọnwụnụ m Chukwu na-enye nwa ọgwanụ Chukwu na-enye nwa biko nụ nwezie m obere ndidi oge na-adịghị anya m ga-amụtara gị nwa biko nụ nna anyị gekwe ntị ka m gwa okwu ndị be anyị na-achọ ichi onowu onowu be anyị imechi ya ma ọ bụ na ịmụtara nwa ị amụtarịrị nwoke ma ọ bụ nwaanyị ewe ma na izuo na dimkpa zuo ka nwoke dịka nwoke na-adị ọ bụ etu a o ruru ụmụnna anyị a na-anọ nzukọ ụmụnna anyị mụ nwezigbo na-azụ akwụkwọ wee mara ha ụkpa m nwere ụdị anya ha na-ene m mma na fa na-eje ịtụ m aka n'ihe gbasara n'ụwa anyị ka o ruoro iwepụta tụzie m aka wee nyobu unyo ewi wee nyopụta na m amụrụ nwoke nke m ji amụ nwa kedu ihe ọ dị ụka ahụ eme ya bụ ife nna-achọ ịgwa ife nna-achọ ịgwa bụ ị na-egekwa m ntị amakwa m ife nna enweghị m ihe ọzọ mma agwa na ife nna agwa bụ ọnwa iri n'ime arụ anyị nọ maka na nke 12 ka anyị echi ya bụ echi ọnwa iri n'ime arụ a ịmụnye ha nwa anụ mmanya nna anyị nne ị mara di m anaghị ekwe ka m metụ ihe ọbụla n'ụlọ nsị ka m saa efere ọjụ ka m saa akwa ọjụ ọ sị m na m emetụkwala ihe ọbụla aka na maka na m mụrụ nwa ọgwụkwa nke m anya ka m jiri pụta nne ihe ihu gị gbaruru otu a ọ pụtara ihe niile m na-ekwu isi otu a gị na-eme ihe ka ị na-anụ ihe m na-ekwu ka ihu gị gbaruru ọgịnị kọrọ m ogene kedu ka ihu m ga-esi dị mma ebu na m na-agba ọkụ ụlọ gị na-agba ọkụ kedu otu ụlọ gị si na-agba ọkụ di m chọrọ ịlụ nwaanyị ọzọ maka na ọ mụtaghị nwa di m nyere m ọnwa 9 n'afọ a o si na ọnwa na adịghị ime na ya ga-alụ nwaanyị ọzọ ya ga-achụla m na be nna m nne o metụrụ m n'obi ibezina nkwa m ga-ekwe gị o nwere ebe m ga-akpọ gị aga ị gaa ebe ahụ ị ga-amụta nwa nsogbu gị niile ọgwụla biko ile ụbọchị anyị ga-aga anyị ga-aga echi echi mana mkpa nchọ ka ekwere m mmesapụ ihu gị nọ achọghị m ihe ị na-eme ihu otu a biko achọghị m ya mana ị na-eme ihu ọ gị na-ewute m
Ajuala oke mmụọ, anyị ekelele gị. Nọrọ n'ala. Ọ gịnị butere unu n'ụlọ nsọ Ajuala? Onye amịlị ya so bịa ebe a bụ ọyọm nwanyị. Aha ya bụ Urenwanyi. Ọ chọrọ enyemaka gị. Di ya chọrọ ịtụpụrụ ya ngwongwo ya ezi n'ihi na amụtaghị nwa. Achọrọ m ka ị meri ya ihe ahụ nke ị mere m. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Ihe anyị na-eme n'ụwa bụ ihe mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Onye anyị na-achụla aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Ihe anyị na-eme n'ụwa bụ ihe mmụọ. Ma onye anyị na-achụla aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ihe mmụọ. Ewo, ọ bụ ihe mmụọ. Ihe anyị na-eme n'ụwa bụ ihe mmụọ. Ma onye a na-achụla aja bụ oke mmụọ. Onye bịara na nke Ajuala bịara n'isi mmiri. Ụlọ nsọ Ajuala agbakwuru ekuru nwa. Ụlọ nsọ Ajuala wụ ejeche ejedebe. Esiri ịchọrọ nwa ka ị chọrọ ụmụ. Ajuala oke mmụọ, achọrọ m ụmụ. N'eziokwu, ọ bụrụ na ime ka m mụta ụmụ, obi ga-atọ m ụtọ. Aga m enyekwa gị ekele. Lee oke m, otu ọ dị n'ugbu a, di m na-achụ m n'ụlọ. Ụfọdụ obere ka di m chụpụ m. Ọ sị na ọ bụrụ na m amụtara gị ya nwa, na ya ga-achọ na m lụọ nwaanyị ọzọ. Na achọghị m ka di m lụọ nwaanyị ọzọ. Achọrọ m ka m mụta ụmụ nke m. Ị ga-amụ obiela ilugo n'isi mmiri, maka na isi mmiri anaghị ata ata. Ọ nara akọ n'ebe ọ na-adị. A ga-enye gị ọnwụ, a ga-enye gị ozuzu ekenye gị nke orie, nye gị afọ gị na nkwọ. Ezumezu ga-ezuru na be gị. What? What? Moria! Moria! Inwe n'ụmụ obiela okwu agwụla, mana o nwere ụgwọ ị ga-akwụ Ajuala. Ajuala, ọ ka na-abụ nsogbu. Ego ole ọbụla ị chọrọ aga m akwụ gị ya. Dịka ngwa, mụ na di m anyị bụ ndị ọrụ ugbo a maara aha ya n'obodo anyị. Ego abụrụ nsogbu. Ole ọbụla ị chọrọ aga m enye gị ya, maka anyị bụ ndị a na-asọpụrụ asọpụrụ. Ego dị. Oje na mmụọ, oje na mmụọ, Ajuala oje na mmụọ. Ajuala bụ oke mmụọ, ọ naghị eri ego, ọ naghị eri ihe akụnụba nke ụwa, mana o nwere ife Ajuala na-eri. Gịnị bụ ihe ahụ? Kpọọ ya aha, kpọọ ya aha na aga m enye gị ya n'ezie m ga-eme. Nwa izizi ị ga-ahụ ụmụ nwaanyị niile ga-ahụ, ha ga-eje di, nwa ha ga-amụta na be di ha, nwa izizi ha ga-amụta na be di ha ka a ga-ewetara Ajuala wee chụọrọ ya aja. Gịnị? Gịnị? Isi na m ga-eji ụmụ m nke na-amụbeghị amụ bịa chụọrọ Ajuala aja? Mbanụ. Gee ntị,
anaghị eji olu ike asa na be Ajuala. Ụcha ntị gị n'oge nwa agbọghọ bụ izizi ị ga-amụ, ị ga-akpọta ya ebe a ma o mee ọgụ arụ ụbọchị ọ ga-eme ọgụ arụ kpọmkwem, ịkpọta ya ma ọ gbọchara ya sie ya nwụkwụ ya ihe a bụ ihe ị ga-eme. Mana gị ekwentị, a ga-enwe ọtụtụ ihe ịrịba ama ga na-eme, mana ọ bụrụ na ihe ịrịba ama ndị emebe gba mbọ mee ka m mara. Kedu otu ihe ịrịba ama ọ bụ ga-adị? Kedu ka ọ ga-adị? Mụ nwa amụrụ ihe ịrịba ama nke ga-emere gị maka na ihe ịrịba ama dị iche iche na-eme n'ụdị dị iche n'iche, n'ụdị onye ọ bịakwutere, n'ụdị o si wee bịakwute ya, etu aka ihe ịrịba ama nke onye ahụ ga-esi wee ga nya agba bụrụ m nke ga-eme ọgwụ na ihe ịrịba ama mee ka tupu otu ọnwa ga-eji wepụta ya. Ibe anyị na-eme ọgbara ihe mmụọ, ibe anyị na-eme n'ụwa bụ ibe mmụọ, ibe anyị na-eme akwa ibe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ, onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ, onye na-achụrụ aja bụ oke mmụọ. Ibe anyị na-eme ha bụ ibe mmụọ, onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ, onye na-achụrụ aja bụ oke mmụọ, oke mmụọ, oke mmụọ, onye na-achụrụ aja bụ oke mmụọ. Ibe anyị na-eme n'ụwa bụ ibe mmụọ. Ngwade ya, etiti abalị inie ọba ndị a na mbala ezi di gị, ịnaruo n'etiti abalị a inie ọba na mbala ezi di gị. Ọba ga-eso wee nye aka ịfụ na aja a ga-achụ ga-aga siriri mana ime ya dịka nsi wee gwa gị ihe na-eme bụ ihe mmụọ, ihe na-eme na-erụ ihe mmụọ. Adọrọ m gị nwaanyị aka na ntị mana ọ nụghị, n'ihi na ọkụkọ na-anaghị anụ ihe na-anụ ihe n'ite ofe agadi nwaanyị. Ọyị gị nwaanyị kpọchiri ntị wee jụ ime ihe o kwere na nkwa site n'iweta ihe ịchụ àjà wee wetara ụlọ nsọ Ajuala. N'ihi nke a ọyị gị nwaanyị wee tagide ahụhụ wee nwụọ. Ma etu aka ọ ga-adị gị ma ọ bụrụ na imejughị nkwa
igbere Ajuala ị ga-atakwa ahụhụ. Onye mma, onwebekwana ihe ọjọọ ọbụla m mere. N'ime ụmụ atọ, enwebeghị ofu onye dị ime. Onwebeghị ofu onye tụrụla atụ m otu. Mechie ọnụ! Kemgbe arụ abụọ ka ada gị nwaanyị ji wee nụọ di. Ma kemgbe ahụ ọ tụbeghị ime, ọ mụbeghị amụ. Mana gị nwere dịka nne ya enweghị mgbe ọbụla ị gbara iji wee mee ka nwa gị nwaanyị wee tụọ ime, mụta nwa a ga-eji wee mee ihe ịchụ àjà n'ụlọ nsọ Ajuala. N'ihi nke a, ọ bụrụ na arụ a bịa na njedebe ma o nwere ihe ime ka nwa gị nwaanyị wee tụrụ ime ka i wee nwee ike iweta ihe ịchụ àjà n'ụlọ nsọ Ajuala, ị ga-anwụ. Ọ bụrụ na ị nwụọ, ị ga-eje ọkụ ala mmụọ. Baa! Chiere ọnụ! Onwe ihe dị ka onye ozi! Onwe ihe dị ka onye ozi! Ị ga-anwụ. Ọ bụrụ na ị nwụọ, ị ga-eje ọkụ ala mmụọ. Ọkụ ala mmụọ. Ọkụ ala mmụọ. Ọ gịnị kpọta gị n'ụlọ nsọ Ajuala n'oge ehihie a? Onye amụma, asị m ka m bịa gwa gị na nwa m nwaanyị nke abụọ kwụsịrị ada m na ọ dịghị ime. Ka m sịkwa na ya jụkwa gị n'otu, ma ị nwere ike iji nwa nke ya chụọ aja ebe ọ bụ na ada nne ya tụbeghị ime. Nwaanyị, nsogbu gị agwụla. O nweghị ihe o mere ma ọ bụ nwa gị nke izizi ma ọ bụ nke abụọ tụrụ ime. Ihe anyị chọdebere bụ nwatakịrị ahụ a ga-amụ. Ma ọ bụ nwa nke izizi ma ọ bụ nke abụọ, o nweghị ihe o mere. Lakpuo obe gị gaa zụba ike n'ihi na imezuola ihe kwere na nkwa. Ọ dị mma. Biko onye amụma, kedụ ihe anyị ga-eme? Ọ m kpọta ya bịa. Ajuala maka o si eme ihe ya. Anyị chọrọ ka akpọtaba mmadụ, mana Ajuala maka ọ ga-esi wee mee ihe ya. Dịka m siri kwuo, imezuola mgbe i kwere. Gaa zụba ike. Ọ dị mma. Obi asọgbu. Ngwana ka m bịa n'ama. Mana tupu m anama, ọ bụ otu m chọrọ ka m chụọ. Chụwa. Ọkwụ nwoke ihe ọbụla ga-eme nwa m nwaanyị. O nweghị ihe ọbụla ga-eme nwa gị nwaanyị. Onwe ihe anyị jikwara nwa gị nwaanyị eme. Ihe anyị chọrọ ebe bụ mkpụrụ nke afọ ya. Ya bụ nwatakịrị ahụ ọ ga-amụ. Ya ka anyị chọrọ ebe. Ọ dị mma. Ndewo. Onye amụma, imeela. Ka m nọrọzie. Gịnị bụ nsogbu gị? Onye amasị m ka bịa gwa gị nke a bụ abanatọ. Ọgọ nwoke chụpụrụ nwunye ya osote ada m. Di ya chụọla ya n'ụlọ. Ọ nọzi na be nne ya kịta. Akachi nke ahụ n'ọnụ na-ekwu eru n'abalị afọ ime ya pụọ. Ọ nụwezikwa ime ọ dị. Ọ gịnị mere iji enye ndụ gị nsogbu? Ezumezu ezuchala. Ajuala ewerela nke bụ nke ya. Abịa na ya bụ ime ọ bụ Ajuala mere nwa
nwatakịrị ahụ. Ya bụ na ihe niile ezuola oke. A chụọla ya bụ aja nye Ajuala. Ya zubezi ike ịnwere ozi nsogbu. Ewo! Ya bụ na ọ gị mere di ya jiri chụọ ya n'ụlọ. Hey! Afọtakwa gị mmiri. Di ya chụpụrụ ya n'ụlọ kama ọ bụ Ajuala bere n'ihi na ọ bụ etu a ka ọ kwesịrị na ọ ga-adị ka achụmaja ahụ wee nwee ike dị ile. Ọ ga-anachi ya kwa be di ya ma mgbe o mechara. Mmanụ nke ajọka onye mekazi isikwanụ gị ka i were sọ nwa ya gị mekwa ọtụtụ adịm na nwunye ya dịsasịa ya gị dịsa ya mbanụ gee ntị, anapụghị ya alụmdi na nwunye ya. Ọ ga-alaghachi etu a ka ụmụ gị niile ga-esi na-alọta mgbe ọbụla ha dị ime n'ihi na okuku ahụ eniri na mbala ezi unu ga-arụ ọrụ ya na nwa ahụ ebu n'afọ Ajuala ga-ewere. Ma ọ dịghị etu a, ịma na-enwe nke agụrụ ọnụ zuru oke. Ya bụ na enweghị otu ọbụla ọzọ a ga-esi eme ya, enwezighị ihe ọzọ a ga-eme ma ọ bụ na etisasị alụmdi na nwunye ha. Ọ bụ na ihe ga na-emezi ụmụ m niile. Etu a ka ọ ga-adịgide n'ihi na ọ bụ ka esi wee dee ya. Etu a ka Ajuala tụrụ chọọ ịdị na-ewere ma ha ga-abịarịrị na mbala ezi gị ebe e niri okuku ahụ eji wee mekọọ ịchụ aja nwa ibu n'afọ na nke niri ya bụ ha ga-anọrịrị abalị 3 na be gị na ezinụlọ gị tupu ha na-alachi ebe be di ha. Etu a ka ọ dị, etu a ka ọ ga-adịgide. Ma ọ dịghị etu a, ije ọkụ ala mmụọ. Gịnị ka m ji isi kụrụ? Ajuala nke kpọrọ m, ọ dịkwara mma? Agadi, nnukwu agadi, mgbada agadi. Onye na-anọ? Gee ntị, amarụ m onye nwa na-anụ agha, achọrọkwa m onye ma mana e nwere onye gbara isi na sị na aja anyị na-achụ na ọ gaghị adị ile. Ememina amụ mmadụ mana nwa bụ Ajuala ọkala mmadụ ọkala mmụọ, onye na-afụ na ife na-afụ na nzuzo. Ana m afụ na ife na-eme na ife na-afụ na nzuzo na-emekwu na nzuzo. Aka m ememina onye ahụ ma gbaa mbọ ịfụ na nwa gị na-akpọghachiri ya azụ. Mana ofu ihe yiri mkpa, ị gara n'ebe a na chichi. Ajuala, gịnị kwa maka di m? Gịnị ka di m ga-agwa di m? Nwa bụ Ajuala bụ ihe ọla. Ị ga-anọ ebe a ganye nọ n'etiti abalị abịa wee mee ihe ha kwere na nkwa. Ọmụ bụ Ajuala ọkala mmadụ ọkala mmụọ, ome na ife, ome na nzuzo, ọfụ na ife, n'afọ na nzuzo. Jesus God. Kunie! Oge elugo! Bianso. Where? Ne ya! Ne mwa! Ọ bụrụ na nwa ya pụta. Sunye nwa n'afọ. Sunye! Sụọ ya sụ. Sunye nwa n'afọ. Mba. Aga m emenwu ya. Aga m ekpene nwa m. Ọ bụghị igbu nwa gị. Ekwu na esunye ya nwa n'afọ. Onye ga-amụ bụ nwa ahụ ebu n'afọ. Ugbu a na. Aga m emeli ya. Kapụka gbuo m aka m nwụọ. Gee ntị. O nwere ka nwoke ga-esi wee bata n'ụlọ mmadụ. Onye siri ike ka m nwa wee meri nwa m wee gbuo m na-egbu nwa. Ka onye ahụ egbe m tupu ọ na-egbu m. Sakuma sakaba, sakuma sabrima kara, sakuruma sakuma, shirima kara bacha. Ebe ọbụla ha nọ, ekpuchi emezinụlọ n'ọbara Jizọs. Ekpuchi emezinụlọ n'ọbara Jizọs. Ekpuchi emezinụlọ n'ọbara Jizọs. Ekpuchi emezinụlọ n'ọbara Jizọs. Anyị ebibie ike ọbụla. O si n'elu, o si n'ala.
o si na mmiri anyị ebibie ya anyị ebibie ya ike mmụta gị nwa anyị ebibie ya anyị ebibie ya na Jizọs Kraịst ikikere ọbụla nke na-ewepụ nwa n'afọ nwaanyị n'ezinụlọ ebibie m ya lekomara toshata eleketesha elebere toshata ebibie m ya na Jizọs Kraịst aga m njem n'ezinụlọ ebe ọbụla ha si ebe ọbụla ha nọ na-emegide ezinụlọ ha n'abalị a anyị ebibie ha ọkụ gbawa ha ha si n'elu ha si shakuruma sakina onye metụkwa n'aka ka onye owuwu bịa na-abụ ihe mere agịnị Shush. It will make you shit again. Biaga. Ana tojo. Biaga. Ana toji believe. You walk. Toji believe. Niki. Ita hane me kono to odeka. Odi hemena. Ha de chakande ne wiwu. Anọbụ m na-enyo nwaanyị Igbo o tego obi m gwawara m na aka ya dị n'ihe niile na-eme n'ezinụlọ mana o nwere ihe m ji n'aka m ga-asị na ihe o mere m ga-ejube jide ya ekpere na-ekpe nnọọ ka di m laghachite n'uche ya ama m na ihe a niile mere na ọgbara aka onye anyị kpọrọ mama afọ tali ya mmiri nne erila ya ọfisi n'isi nasa anyị ata na nsị abụki kedu nnọọ ka mmadụ ga-esi ibu uche na nne nwere ike ịnị obi mee ụmụ ya edefa debe anyị nnọọ dele plus bunata akwa efu ọ bụrụ na obi m nwara anwa nye m n'ọnwa ya mkpọrọ nne m nkịrịnka mmadụ a mkpọrọ nne m meremede ya nwere ike imedemede ya akwa nwere aka m na-abụ nwere aka m na-abụ njide ya ndosa ya ka dosara anụ Adanne Chichi ihe mere na-emego anyị ekwesịghị na-echegbukwa onwe anyị ọzọ ihe anyị ga-eme wee na ime ka Chineke bata n'ezinụlọ a onye mama m ile otu njem mama and nna ha nọ ebe a ọ dịkọ nọ n'ime
Ema nwoke a na-atụbe ma ọ na-esi ajọ ọnwụ nke ọha anyị bụ obere mmachu anya mba odogwu mba na-ekwulu ụtọ ahụ ka ihe a ga-eme odogwu ihe anyị ga-eme bụ na anyị wụ odogwu ọdọkwanụ fecha na mmadụ ya amụcha nwaanyị ndị mmadụ abịa lụrụ ya so ụdọ ahụ anyị jiri gbaa gidigba bịa lụrụ ya ọgwụta ga-eji gbaa gidigba baa akwa gaa hụ ha enwe ihe a ga-eme anyị ga-atụ ụjọ atụrụ ụjọ odogwu ngwa anyị ga ihe mere ga-apụta n'ihu bụrụ n'ihu ka aga isi gịnị onwe ihe ṅụrụ enyi oko ọgụ awa ọgọ dị ada ọgụ afọ ụzọ bata n'ezinụlọ a bịa lụrụ nwaanyị ya mere ị ga-akwụkwa n'ihu na-esowe gị asonyesokwa gị n'ike mgbe ị gachara ichefuola na ọgụ maka ụzọ chụla nwunye Chineke ọ bụ gị bụ ụzọ chụla nwunye so ọ bụ gị ga-akwụ n'ihu anyị atọ Chineke ọtụtụ ọ dịzi ihe ọzọ ihe na-ekwuzi ewo oke nchụla nwunye m sị gị chụla nke gị na m chụlara nwunye m sị gị chụla nke gị o anyị na-emeziri kọmpetishọn nchụla ịchụla odogwu ya hụrụ mgbe anyị dị n'ụmụazị enwe m ga na-agụrụ gị na banana Ugegbe oyibo m biko gbaghara m ama m ihe banyere m n'ime ama m ihe mere ihe a ji bụ eme otu ọbụla m nchila gbaa mbeju ọgụ ama m na ihe m mere eri biko gbaghara m obi ụtọ m amama asaa idelebe eji ọrụ m nwaanyị m obi dị ya nne m biko gbagharawa m nne m gbagharawa m ejicha m anya mee ihe m mere biko nne ọma ama m na nwanne mpa m onye nwariri m ihe a nwanne mpa m riri m ihe a mee m ma fọtọchi ihu hapụ nwunye m nwunye m dị ka nwaanyị na-adị nwunye m ji eko Nneọma biko gbaghara m biko gbaghara m ọgọ m binie ọtọ ọgọ m binie kunie nna isi mbili kunie nnọnụ Joy nna m na-ediu nne m na-ediu nabata nụ onye emejọ ya gbaghara mụnwa bụ odogwu esigo n'azụ akwụkwọ wee mara aha ụkpara hapụba na ihe mere eme mgbe a gbachara ọsọ agbakọ nọn gwa kpọbata na ha n'ụlọ ka m sụọrọ ha ọjị ọ dịkwa ndị ọgọ m bịabanụ